Hit in Afro trap, hip hop, heavy 808 bass, traditional Igbo Oja flute samples. Often a Mali route, for Christ style, Igbo Okechuku. He saw it before it happened. Listen, Onyekwe, Chiekwe, check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Ugo Kechuku took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obi-Wan them. The heart of a Bobby Water. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obi-Wan them, Obi where we go. Azunwa Nunu na Guyari, yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya Jana Waneya, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Our language is the crown and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obi-Wan them is the bridge that is bringing us home. Obi-Wan them, that's the heart of a Obi-Wan them. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obi-Wan them, everywhere we go. Get it right. You can't cover up the sun, you can't block out the light. From the branch to the root, yeah, we need every hand to protect the traditions and the soul of the land. Mazoke Chukuya, he's the engine, he's the drive, keeping the spirit of the Igbos alive. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Obi-Wan them, the Igbo Global Foundation. East, West, North, South, we're everywhere. Mazi Ugo Kechuku, Ijele Gaga. Here we go, we go. Together we achieve, homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Together we achieve. Watch the legacy grow. Together we achieve. Igbo Gadi, Obi-Wan them. Igbo Global Foundation. East, West, North, South. We're everywhere. Mazi Ugo Kechuku, Ijele Gaga. The giant is moving. Together we achieve. Hard hitting Afro. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices, even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Aha, ụmụnne a na-achitekwa n'ọzọ the meeting kwesịrị ije agara ọzọ ya because they shifted it to another time,
So because today I'm time for my people today. So now m ga-agaba n'iru na aga m egbu oge ka anyị na-agazi n'iru. Topic anyị ga-afụ topic anyị ebe a, Ohaneze Ndị Igbo. Unu maka Nnamdi Kanu si wee fire ya unu. Ịma unu bụ hypocrisy. Ohaneze nke unu bụ Ohaneze ndị atụrụ na ndị ama. Unu echetakwa na Nnamdi Kanu nyere unu that's nickname. Ihe unu na-amagharị with Alo Ejimako, Benjamin Madubu. Ihe unu na-ezuzu. Anyị jicha record unu one by one. So I'm warning all the Ohaneze Ndị Igbo worldwide to respect themselves and stay away from anything concerning DOS. Unu abro remember. Unu ga-enye efe. Unu ga-enye ezigbo efe. Maka na arụrụ a na-arụrụ na the name of DOS. With nke unu rụrụ arụ n'ala Igbo. Unu enweghị right at all to come and talk on what we have already know about how it happened. Maka na arụ na-eme n'ala Igbo. Ohaneze Ndị Igbo bụ number one problem reason arụ na-eme n'ala Igbo. Unu na-azọ Ohaneze Ndị Igbo, unu nwere Ohaneze Ndị Igbo, unu nwere Ohaneze Igbo youth. Mana ihe na-eme n'ala Igbo ka na-eme n'ala Igbo today. DOS, IPOB stand against Nigeria corruption country. Ka ndị na-take care of ala Igbo anyị. Ka ndị na-take care of ụmụ Igbo bụ ndị nke ndị Igbo na-ebusisi n'ala Igbo anyị. Ohaneze wetu na dey talk. If not IPOB na Nnamdi Kanu gbara mbọ ka create ESN, unu wetakwara message before. Maka ama m na according to Igbo World Congress, Professor Jofo, I heard message from him. Case we create ESN. From he create ESN, I can create before when I saw about this ESN on social media. Which in Simon Ubido Kwarunkea, Professor Jofo, Jokwajena Ju Simon, Kamaka Yesiroko, can we have united force? I get you away, dozie Ali by. Never when right, he create any security to work on Igbo land without we knowing how the structure be. Ketu na map tako kandori. Na side one place. Nya ko we di kasunu no like Nnamdi Kanu. Unu na cause the problem nne na ama. Nna na nwa. Nya bụ unu na-edezi ekita na afụ ma Benjamin Madubu ma Alo Ejimako unu publish ko we bụrụ na unu chọkwa ka Igbo udo dị n'ala Igbo. Unu ga-ewe every Igbo man equal. Onya ka nji na obi nwanne ndị Igbo. Onya ka nji create obi nwanne ndị Igbo. Ohaneze Ndị Igbo be warned. You useless Ohaneze Ndị Igbo, Ohaneze atụrụ na ndị ama. Unu get respect unu very well. Pokwan an issue concern DOS and Mazi Nnamdi Kanu. I am warning all of you. Anywhere you are in the world answering Ohaneze Ndị Igbo, be warned. We will write against you. Onu amenali Igbo drama today. Nya ka ndị onye na-ege kwanu ntị. Negodi ihe Nigeria na-eji Fulani emenali Igbo. Unu na-azọ Ohaneze Ndị Igbo n'ọnụ. So si unu ma be release rubbish statement. Ne destroy the unity of Igbo. Unu nwere ike ịjụ gịnị na-esere Nnamdi Kanu na DOS. Kedu ihe eji suspend any car? Nobody will ask a good question now. Nobody will ask a question. Na chokwa ka etriga kuru divide kwa the Biafra struggle kuru si divide ya ESN hanebu ha through gentle Yahoo and so on. Instead of unu wijiri kuru si bụrụ ndị nna pụta na ajụ gịnị na-eme okenye arụrụ an everywhere. Unu suru no Ohaneze Ndị Igbo na-release nonsense statement. Nya ka ndị mmadụ fụbaze the other DOS ka ndị na-amara ya mere. But now the same DOS are being protecting Nnamdi Kanu. They protect them. They protect him. When we was asking questions, these people are the ones that are protecting Nnamdi Kanu. They are not nonsense. We know the secret and every problem that happened in IPOB. I did not expect you people call yourself Ohaneze Ndi Igbo writing that junk and rubbish nonsense you are writing. Igbo bụ Igbo ekelekwa m unu taa.
na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ ndị obi nwanne m media company nke dị na Enugu na Nsụka kwa. Tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị. Mana tutu anyị aga n'iru, aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị, maka na Igbo nwere usoro esi aga. Mụ onwe m nọ na n'olu ya bụ Ada Nsụka. Aga m nwere ọjị anyị nwere ugbu a, anyị ga-ebu ụzọ chere nnukwu nna anyị ọjị. Ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya nọ ebe a ka o chere anyị nna anyị ukwu. Nna anyị enwetakwa ọjị ka ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo, ekenere m unu. A na-asị ọjị ọha dị maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo. Chukwu wee eze one of Mgbunano Ancient Kingdom. Eze Igwe one of Nsụka. Ọjị abịara. Na-egosi ọha. Ọha egosila m na ọjị. Ya bụ ọjị ọha. Igbo bụ Igbo. Igwe ọjị ọha sisi n'aka. Nwadọrọ. Nwoke mbịa wara anyị ọjị a. Ebe anyị na Nsụka na nwata na wa ọjị okenye wago ma bịa wara m ọjị a. Igbo bụ Igbo, anyị jikwa ọjị ekele m nwoke kele nwaanyị, ndụ nwoke ndụ. Ya ndewokwanụ ụmụnne m, abịakwana m ọzọ na-eweniwe na ndị na-akpọ m ụmụnne anyị chọrọ udo, a chọrọ ezigbote udo. So ọ bụghị mmadụ ịdị na-asị na ya bụ Ohaneze Ndị Igbo, mana ihe unu na-eme dị njọ. Unu mana eziokwu ka m na-ekwu, ọrụ na-achọghị standị n'eziokwu na blackmail ndị mmadụ. I don't know why you like blackmailing. Negodu ihe Ohaneze Ndị Igbo na-ede nonsense. What are you people writing about? Instead of it na write about insecurity na-eme na bai, una na-ede nonsense. Unu chenu unu ga-across m. Ọkụ ya ka m gwara unu mgbe unu bidoro nke unu bidoro n'agha sana. Ana m agwakwa unu ya agwa. Unu echekwara unu na land go. Unu echere unu na land go. So ana m advice ndị Ohaneze Ndị Igbo na nwanne nwoke nwanne eri Daniel Daalụ nwanne nwoke. Ego si ada ma m n'udo dị. Ana emekwa unu afụgonu ka o si ada. Nka na-ekwukwu ya na-agwa unu biko kwudonu n'eziokwu. Onye kwukwana maka Nnamdi Kanu, kwubekwanụ maka ala Igbo, Biafra land. Onye ọbụla fokọsụọ kedu ife a ga-eme ka amara ndị bụ ndị ọjọọ nọ n'etiti anyị. Ọkụ ya bụ nke ndị m interested. Ka ihe hapụkwa na-eme ndị a na fight Nnamdi Kanu, hapụkwanụ that one, focus on na our own problem. Nnamdi Kanu, kesi Nnamdi Kanu dị Chineke n'aka. Kesi Nnamdi Kanu abụrụ ihe ndị lọya na-ekwu ka ọ bụ. Anyị kwesịrị ịghọta na Nnamdi Kanu bụ ofu anya ji isi ụgwọ. Ejidege na ejidege. And ndị ji bụ our governors, our senators, our church leaders. The same ndị a na-akpọkwa onwe ha vid ma ndị ọzọ na ọkwa ha ji Nnamdi Kanu. Na they hold Nnamdi Kanu. Because anyị ma strategy anyị ga-eji dozi nwa ala Igbo. Ala Igbo a na-agba yaga anyị ma strategy, unu mana mma ya. Ha chọghị itinye m maọbụ tinye ndị otu anyị na ihe a na-eme because ha nwere deadly plan. Ife niile ha na-eme biko unu kunienu. Unu abụzina na Nnamdi Kanu kwon ihe unu na-ekwu ga-destroy ndị Igbo more. A split gokwa everything about this struggle into pieces. O nwekwa ndị obi dị n'azụ. Kịta anyị ka nwere ohere ka nna ayọkwa Igbo niile ndị ezigbo mmadụ. Unu asọpọtụkwa na ndị a na-asị na ha na-asọpọtụ new DOS na ODOS. Unu jekwana that side eje chacha. Otu asị gwu unu atụzikwana ndị DOS ego, IPOB ego ka m gwara unu mgbe a. Ọ na-eme ka ọ na-eme.
una makwana nwa jeje side bara ndị a kwụrụ ụgwọ kịta ma ọ bụ whatever ma na-akwụkwa n'ụgwọ ha eji ego ihe a na-eme bụ willingly ka ha wee nwee followers na their own personal page, which is na ọ bụrụ na ha bịara ịza anyị in the name of Nnamdi Kanu, this new video or new DOS now bụ ndị pụtara nụ ịwọche ka ha si wee bịagodo nye speech if not the local, they don't know what they are doing. Ebido ha dabagokwa ada. Look at how they address the whole IPOB worldwide. Look at with the same thing we are talking about. The kind IPOB worldwide. As name with a new DOS now, director of the state, which is it doesn't even match in this struggle. I don't know the state they are directing. We are all over the world. Which state are they directing? I've been asking questions. That name does not exist in this struggle. Because he checked what they call the director of the state, gave Amam State in Ghana direct. Because we are everywhere in the world. They're not good at now what are the power, what they calling themselves. Otu has he present Ifa, but even my cannot in Ghana, the way has a packaging on their own ordinary self-determination, they are doing their own. Kam makari ha na-eme anyị gochara akwụkwọ si na anyị ma ihe gọọmenti pụtara mana anyị na-eme ife ka asị that na ya na ha value our own life. Enwere ihe dịka conference a ga-akpọ the whole administrator of new DOS apụtara somewhere to go na nwere office nwere something a ga-eji mee ka ndị ụwa respect and what we are doing. Ikwuroto bịa na-akọ just unu were mkpemkpe akwụrụ na-agụ amara m onye mere ndị Igbo ihe dị ona amam ihe mere je destroy our future. Amam ihe ndị Igbo je destroy ụmụ Igbo future. I don't know why. Ordinary organization self ga-aka da ụda karịa ihe unu just no bịa gụọ nọ na-emekwa anyị ọ dịka anyị enweghị power, ọ dịka anyị enweghị dignity. Unuma mistake in the DOS in Kosome. Zocha face hani nezo. This new DOS, who are their members? Kerebuno, or so fonya dera wera kuko na guko na gwa toilet, or so siamo DOS I'm with. Unu chokwari make a new one nke old one na kakuzunoma. Unu sunu biali merani ke unu correct a mistake unu chene destroy in this struggle. Men package nifa according mananya can touch with what I mean in business. Look, oh, that's why you were so Simon with the structure. Oh my yanaro. It's an able new DOS. Look at how you come and present in the Igbo. Can they Nigeria say present Nahanachi dress their own country or their own nation? Unu may claim na IPOB abrugo a nation and they protect a nation. Look at Kunu say more mume. They go to the kind video. They go to the kind video which address here the whole Biafrans all over the world. The same mistake I na correct kwando the US. Unu here can docha respect enanye. The same thing I ako DOS in Kunu na kono bukwa he onye nka na-eme. By this time, when we administrator, when office, a good office. By IPOB, a very good office na Spain. Come you on a handle. Why you name me a candle round? Erase the new DOS. Erase any and the support. I support here with the what I join more cataracha. The whole DOS was so publish and we have no publishing. A data the administrators, everybody. Why can't all of you people be proud of defending Biafra? The reason I were there against of Ngosa Rabeze because on a walk within the round, then half you hanya. Oh, here can work the Simon Pop flash on social media now. Design a flyer for all of them, all the administrators. Unanemi ihe muchi na try lock or bas no bana radio bi negodu metusela made metusedek mpokwara mgbe ọ na-ekwu ya o rekwu 100 men chekwara na si carry me along otu abu na ezi maka na
unu na-eme expect ka anyị na-ekwu okwu esi na-atụ unu ụtọ nwanne ọnụ nwa dachara iwu ga-ebugoro ụzọ nwụsịsị ya maka unu briterichara IPOB maka unu enweghị mindset of packaging the life of what we are doing. Unu ebidogo redio Biafra nke unu Biafra TV aga m amanụ na ọ bụ the whole 500 or 1 million ndị na-eso IPOB TV ma Biafra TV ọha chene ga migrate na nke unu mepere ọfụ unu na-enwekwa common sense ọkwa ndị ọcha bụ emasị ceasefire kedu ihe mere unu chere na amapụta si ka amagoro ihe ga-eme kpọkọ ndị a niile bụ ndị ahụ na-asị na ha emetere ihe ka amagoro n'ihe ga-eme ka emetie Chike Edozie m bi na Switzerland Ọfọma bi na Australia ndị Igbo Ohaneze Ndị Igbo na-ede nonsense kịta ha enwere ike isi ka ha kpọọ Ohaneze Ndị Igbo Australia ka ha kpọọ Ohaneze Ndị Igbo Switzerland ka ha kpọgoro Chike Edozie m kpọọ Chukwudi Ọfọma ka e negotiate magoro ihe na-emenụ ihe unu chọrọ bụ idivide cha ndị Igbo ha na-egbu onwe ha na-agbagbusi onwe ha the same thing na-eme na South Africa mgbe ha na-eme drug adị agbagbu ndị Igbo ọgwụ ihe na-achọ ibido na this struggle now ana m amakwa ya ka ọkwa mmiri now maka na ndị unu na-akpọkwa DOSS ndị a dịkwa deadly these people dịkwa deadly amakwa m ihe ji ekwu ihe a Ohaneze Ndị Igbo ihe unu ga-eme kịta bụ ịchọwa solution dialogue now ọkwa ya ka na-agwa all of you where they claim new DOS and no DOS amakwa m ndị rụkọrọ ọrụ witi ana Nnamdi Kanu makwa ndị rụkọrọ ọrụ witi gọọmenti ndị a bụ ndị fought government of Nigeria down ndị a bụ ndị fought the whole world na-eme ka the whole world understand what Biafra is talking about na ha na ọnọdụkwa ka ha na ha arụ ọrụ because they are giving Nnamdi Kanu a space because na onye ji nna ya kedu ka ahụ ga-esi dị gị maka na mgbe ejide Nnamdi Kanu I call Chukwudi Ọfọma ọsọ m na ihe a shọkụrụ onye ọbụla what are we going to do again now unu achọghị ikwunu how did that kidnap start unu eche na ala Igbo ada unu eche na ala Igbo bụ okpo iche na mmụọ ndị Igbo bụ okpo unu eche na arụsị ndị Igbo na-arahụ ụra unu eche na ihe ndị Igbo ji ekwu okwu n'ụwa niile na-arahụ ụra maka Chukwu kere mụ na unu o nwekwara ndị gị na ha ga-abụ meke ihe nwanne ọkara gị mana iji aka gị gbagbuo onwe gị ijụkwa m Ohaneze Ndị Igbo otu unu mapụtakwara isi ka ndị enweghị fuchọ maka na ọhụrụ nwa ka Nnamdi Kanu na-akpọ Ohaneze ndị atụrụ na ndị ama remember that we know who Ohaneze Ndị Igbo ọhịa Benjamin Madụbugwu na-eme na Aloy Ejimakọ na-eme na-eshe ihuru na-eme nwanne ndị dịka Mama Shee ụdị ya ase ọka mana nshere Boko Haram history na shem nonsense Ohaneze ndị atụrụ na ndị ama we give you that name. You don't have right to talk anything about Igbo people because you are ashamed. You are ashamed. They shame Igbo people. Anybody supporting Ohaneze Ndi Igbo is an evil. You are evil. Ohaneze Ndi Igbo, who's supposed to create security, that's supposed to protect the land. Hanoreba ESN, they created ESN. Ha support okwa ESN. Nyakun neja asina ha direct or had they nyakando. Do we know who is Ohaneze Ndi Igbo? So you want to chokwe bịakwa rụọ ọjọbọ again at this struggle. Benjamin Madụbugwu unachi bịa rụkwa ọjọbọ na this struggle. Aloy Ejimakọ unachi bịa rụkwa ọjọbọ na this struggle. This struggle is not anybody property and can never be. And anama one unu na ha Chukwu Okike Abiama. The people you people are calling SDOS is more deadlier than Boko Haram. Negotiate with anybody in IPOB. Started from Wazurike to Chemefo to Miomio to Clifford Irwanya to Indiani Chinas World of Former. Negotiate with these people. Ohaneze Ndi Igbo. Negotiate with these people. Negotiate with these people. I know why I'm saying it. That Somalian is about to happen. That Somalian is going to happen in Igbo land. Ohaneze Ndi Igbo negotiate with this man. They know that we know what they know. And me kukwe ekito no chokuna try ya. Uno chokuna try ya. Uno chokuna they may rubbish this hypocrisy politics on them and this our life. Une release press release nda nworo makere office na Igbo. Shameless Ohaneze Ndi Igbo. Shameless, useless Ohaneze Ndi Igbo. Where is your office na Igbo? Animal Kingdom. The same Ohaneze Ndi Igbo, Governor Jiaka Hawehibe, ka Benjamin Umugu. Do you see why I like to stay my own?
Nnamdi Kanu jidere Ohaneze Ndi Igbo, call her front and back, give them Ohaneze Ndi Atụrụ na Ndị Amaka. Benjamin Madubuku no na this struggle, they promote rubbish they are writing in the name of the castigating the SDOS. Let me tell all of you, I swear, ihe a na-agwa unu bụkwala asị ka nrapụ ikwu much. Danger is coming. Danger is coming. I plead onye Igbo ọbụla bụ ezigbo mmadụ biko esokwana na asị new DOS ka ịtakro old DOS. Anyị amakwa ihe nji ayunie. Amakwa ihe nji ayunie. These people, I worked them many years. The reason o ji dị ka ha rụrụ ọrụ, the reason o ji dị ka onwere ha na-eme ọkwa maka Nnamdi Kanu. Ndị ozi na-enekwa anya ọdụ ka sị na ha emetaghị ọkụ ya. There is a reason for that. Mgbe ị ga-eji wee mara na onye ara nwere nwanne igbuo ya. Okwu na-agwa unu Ohaneze Ndi Igbo bụ the useless. They cannot understand my word because I don't know who is Ohaneze Ndi Igbo. They are nobody in this Igbo land. They are nobody. Igbo people were suffering security in our land. Ohaneze Ndi Igbo never do anything or created something like Omotekon or to write don't call nonsense on social media. Nna kwesịrị na-edozi ezuru na-edozi. Nya bụ ka ndị mmadụ wee mara ibe enu na support new. Okwefu unu nwa bụ Ohaneze Ndi Igbo anaghị eri isi unu niile. Anaghị eri isi unu niile. Unu do very wicked. Unu abịa ede nonsense. Alo ye jimakona ona he jinanya afu die a. E were Nnamdi Kanu na akpa ego. Were Nnamdi Kanu na destroy Igbo race. When Nnamdi Kanu destabilize Igbo land, and you know edition I must support those people that are castigating Nnamdi Kanu. You people are pushing us to the world. And we only know Nnamdi Kanu come about on this struggle. How is this with that fucking useless money you make in another man's land? Our all life is in this struggle, trying to make sure that our land is good. Unabia change this struggle, my business. We never useless politically situations, solutions, sorry. In a release, press release. Kaibia Babarunu. Nyab Kai hate because the DOS in cause. A create go new. Nkemba drama ke Bwagadema. Unaga had Jugini men and Kemba drama started from Wazirike. What is going on? None had you in the Arurana. Una nwere ike what happened to Ichemefo? Ndocha self na Ndocha one woman na-akpọ Susan ka nsi ka ọ bịa na my platform because they wish Ichemefo bad day. Onye Igbo dị ka m wish nwanne nwoke bad day. Nya ka eji aji si na na support na Ichemefo that na support Ichemefo. That is the reason they na ma bịa na my platform. Unu echefo na na zoro bi nwanne ndị Igbo anọ m nenu na na. Very wicked souls. The nonsense. The same will do that he did. Even ordinary person can die. So Ohaneze Ndi Igbo is a criminal. What did he go do? I will website. I know the nonsense about all of you. What did he go do? Nonsense joke and story. You know that. Tinubu have been using the governor name. Why the nonsense now? Why didn't Nnamdi Kanu create IPOB for the first time? Ever useless Ohaneze Ndi Igbo not there. Can you hear me? Nnamdi Kanu create ESN. Ever useless Ohaneze Ndi Igbo not there. Anybody listening to Ohaneze Ndi Igbo is a useless idiot. Ohaneze Ndi Igbo not there. And Ebusisumuna in another property in South Africa. What have they done? Ndori. A lot. Benjamin Madubuku. I say every day, I respect you, die. Because I know what you have contributed. But don't mess up. I'm telling you the fact. Being in Nnamdi Kanu close, being to anybody close, we don't fucking care. We don't fucking give a dime. Benjamin Madubuku, respect yourself and publish something that's going to bring peace in our land. Nnamdi Kanu did not train us in this way. If you are not a truthful person, where's going to go in this struggle?
If you are here to support just because you want Nnamdi Kanu to love you, or if you want people to say you are in right channel, all of you will go in shame. You look at the whole social media now, how to make peace, how to create a security that's going to protect our land. Ndu Yoruba na guru na social media before he created security. Only created DOS new. Man, ihe na-eme n'ala Igbo na-eme. Ọ bụrụ na ndị Hausa bịa na-egbu ndị be anyị kịta, kedu ihe DOS ya eme? Enyere Nnamdi Kanu passport na Georgia. Passport Georgia esevu kwa Nnamdi Kanu eburu etukpo na Sokoto. Unemukwa shame in the life. Unemukwa shame. I am asking all of you every day on social media, and that is why I remain who I am. Unemukwa shame no wuna. Unumwa Ndi Igbo. Unemukwa shame. Unemukwa shame. Shame no dukunu n'anya. Unanokata no wasikwa no be human being. Imana Boko Haram ka Ndi Igbo mma. Unamana Boko Haram ka Ndi Igbo mma. Ndi Igbo be slow poison, a slow dangerous human being in this life. Destroying people's country with impunities. In a their right junk nonsense. In a Ohaneze Ndi Igbo. Nnamdi Kanu insulted all of you like never. Call you people Ohaneze Ndi Igbo. Nyaka Benjamin Umadbugu na lawyer Jimako na publish nonsense all of you there. Kerebuno no. Kerebuno ihe na-eme n'ala Igbo na-eme n'ala Igbo. Obunu nchari na akpachapụ anya. The disaster that are going to come in Igbo land, I gonna no obodo Igbo blame more, and that is why Inja Yondi and Inebu ndị na-apụta kịta na-achọ ka reconcile ya, because the only thing na gunu from day one, ndị a niile na ọbụna struggle a, mara na kunu ga-esi wepụta onwe unu. That is why Inja achọ ka ndị ọlọ na-eka Chimezie ka ọ kwụsịgodi ya gwago mesia, call DOS, call Chike Edoziemu ka enwe ha na-akpọ a movement of reconciliation. Onwere ebe ji nsogbu uwe eje, enwebeghị nsogbu nu je n'ụwa ọnụ survive. Ma Biafra will not survive here. Enwere ihe ọbụla ndị Igbo megoro n'ụwa ha survive because na ha na-eji Jesus ekpuchi arụrụ na ha na-arụ. Right now, all of them full in this flag. Many criminals is inside this flag. Look at the people talk about Biafra and Nnamdi Kanu on social media. Look at the category of people who speak for Nnamdi Kanu on social media. Unanemukwa shame on life. And you want to go akakwonu numa. Uno wa Groxford and Cambridge abrugo idiotic on social media. Ne were Ndi Igbo Ndi Igbo na abisi ka nwere yeme ne ya na-eme Ndi Igbo na South Africa and Lagos State, Ghana. Look at it. You call yourself Ohaneze Ndi Igbo. Propaganda everywhere. I will never support the DOS. I will never support anybody, both new and old. Anybody I'm going to support, anything you are going to do as this Biafra, you must start from every village of Igbo land to pick one representative to do anything you want to do in the name of Biafra. Or now, how we are preparing. I don't talk what I don't know. New before una go talk anything, make sure that every village in Igbo land knows una step and know what you want to do. Because Igbo love Nnamdi Kanu, because of Nnamdi Kanu, the Igbo castigating Nnamdi Kanu to the last. Now we make sure that that castigation did not touch Nnamdi Kanu, including the Ohaneze Ndi Igbo and the nonsense. So Lawyer Jimako and Benjamin now published. Because why I mentioned two of you? Because two of you supposed to be peacemaker. Mana amoromi hono konatasi na this struggle. Uru jemezi divide and rule. Unachori ikwu eziokwu putabazie unaputa ka ezigbo mmadụ. Kedu ihe megidere nu nke Chukwu bike mokpara eze na publish na na-akwụ Chinasa nwere $20 million. A na-akwụ onye nke 20. The same blackmailing unu ji we bring Uche Oka from a down. Megide kwuna akpọ DJ Radio. Do you think na Chineke nke ndị Chemefo, Chineke abatete will forgive all of you? Do you think that all of you can survive what you do, Choka from Efo? Let us see. Ohaneze Ndi Igbo, let us see. Abatete the verse. Otu akwa ka ndị obodo niile ahụ na-efiri unu ma ihu na-eme the verse. Ọ na-abụ nkwucha nke ma nakpuo m.
Okwefuru ihe ọjọọ ndị Igbo nọ, especially ndị Igbo nọ na America. Okwefuru ihe ọjọọ unu na-eme. Okwefuru this criminality unu support. Okwefuru arụ unu na-eme, especially ndị Igbo. Nnamdi Kanu say, why American? Why always American betrayed Igbo race? Unu je there rule on American. Do everything in America. Run a lot of largest palette in America. Will never do anything in Igbo land. Igbo World Congress in Shenaho. The wickedness of all of you. Mbai gebu teru na akwụkwọ. DOS unu na akwu. Agwag information these people has. Agwag information these people has. Sometimes I know why I always say truth to anahakumili. Come on, mana chukwu nke nefe can never let my word go in vain. Adema bamba na nkete. Adema no kata na rant na nkete. O maka obara na chi flow. Na-eme m na-ewe iwe. Ihe a ga-eji common oke udo adigo ka anyị gabazie n'iru. Arapia we massacre ndị mmadụ. These people who no sacred just like that, or these people who no mere ihe ọbụla no mere. How do you going to be feel na ọbụla ọgụ nwoke mere? Think about that. And what caused that sack? As no nwebe ihe mere. Achọrọ m ka nkwube ka nha. That is only blackmailing you people use to destroy the mental of Igbo people. May God of Igbo land destroy all of you one by one. The same many thousand times destroy all of you who don't want peace in this struggle. Peace. Not peace at all. And when I say, how can a black, dark and light be together? I'm a mihejaguni because no matter the reason of the black dark, dark. You must work with dark. You must work with light. I am telling you people what can bring peace. Only open abacharando this struggle. And easily. Easily. Because I love Igbo land. Create obi nwanne nọrọ na akuzi ihe nchọrọ ikuzi na IPOB. Mana ihe mama nabata beno na mmiri nchaba amanya. Bayunu nwa ịbịakwa na the same IPOB mgbara mbọ karịa the useless people na-ekwu okwu gbasara Nnamdi Kanu on social media about IPOB. Agaghị m anọ ndụ n'ụwa mmadụ ewere IPOB gwu egwu. Either no create another thing entirely or not follow the structure of IPOB from the one. Don't try the men. Don't try the men. I am not happy with my family. I'm not happy with my leaders. But the Nigeria government, every Igbo man is supposed to be looking for unity of our people right now. Because what are we going to do? No good structure of security, no good structure of familyhood, no good structure of any organization can make us to be getting our interest in the world. This man made a new DOS now. Can you hear ODS? The same I am in Nigeria. With the woke badarabaja. Unuwanine nwezi IPOB nwoke characha nwoke ga-emekwa ka Nnamdi Kanu nwoke ga-stand the boldness and be speaking oburu nwoke na-ama jijiji. Why are you people getting unu jamede anyị ife anyị na-eme maka ego onye nwe ego dịka onwe nke ọma ndị kwesịrị nọ na petrol levels tinye ụmụ nwoke ma ihe na-eme Julius Malema South Africa unu afụkwa ndị ọzọ na-achịkwa obodo dị iche iche obi hana na nke anyị otu ahụ na-eme unu ewere onye unu ga-aghọrọ iwu unu ewere onye unu ga-anata nwa ego unu ewere onye profile ya ga-anata connection. I don't know why ndị Igbo dị wicked. I don't know why ndị Igbo dị wicked. Hey, Chineke nọ n'eluigwe unu digide wicked nke bụ na ya. Sometimes ọdụm ka m were mama gbuo onwe m because unu digide wicked sabotage everywhere. Unu afụ unu emebegonu ka ndị dị ka anyị hetibe DOS otego na anyị kpọrọ DOS asị. Because no how meronya di kamuna struggle mu one woman no everybody love me. I give everybody connection mandi yahoo ka asa kpom ba e jugo kwa gini me this guy iji we pụọ na this struggle una jugo kwa reason una na ha na ajunu una na ha aju ajụjụ onya bụ ndị niile m na ha na-akpa men m na ha na-akpa nkata mpụta ngwachicha ha eziokwu niile onya mere a lot of people juru oyi una na ha na-ajụ na ajụjụ mụ nwa na-eti mkpu na bịa na struggle a na-eti mkpu from 2013 onwe na-ajụ ajụjụ
Omandrunu nini namma. Omandrunu nini namma. Anama abunu nini onu. Omandrunu nini namma. Chukwu Abiama will destroy all of you. No matter the power you have, you must respect the culture and tradition of Igbo nation. You must. You must. Biafra life na my land. I was thinking that Biafra is the soldier that going to chase the Nigerian government away. Nothing more. Did the Biafra have a structure? Did the Biafra have a culture? This flag on a culture? Is the Biafra have a culture? Because I not respect this flag. Is it because we made nonsense na Libo? Or because we are still respecting this flag? We provoke one Igbo. Only open respect to go when this struggle. Only open respect to go when this struggle. Don't talk no. I am na village here. Ohaneze Ndi Igbo, I warn you. Una di na etinye ọrụ n'ihe na-emebi okwu. Ndị ori. Ụmụnne m ka ọ dị. Onye kwe chi ya ekwe. Masi ugwu Okechukwu. The vision is clear. Obi-Wan and Global Foundation. Listen. Listen. They say Gidi Gidi Bugwe is a unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of Alaiko to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Ugu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obi-Wan, the heart of a brother. Obi-Wan, we love one another. In Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obi-Wan, everywhere we go. As one nunu nebunye yari, we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obi-Wan name, we will never let it down. Hey, Otwakana yekunen kuwana kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Ibo Gadi, Ibo Shani. Support Obi-Wan name. Indigo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Ugu Okechukwu Ijele Global. Together we achieve. The heart of a brother. We love one another. Indigo home and abroad, here they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go.
Okopolo Gunwa, Purchase your tracks today. Umonka Village, Eben Sabia can Sabia, Ozobolo, Umozobo Nenekele, Unam de Kanu, a freedom fighter, they are ritual sincerity, originality will go facility. Unam de Kanu is the able, stable, that take away the rebels, that run our table. He's the man of integrity will go facility. No, but today don't say he's been on this game. Over his dead body to take a bride. Yeah. Nnamdi Kanu. Ekele mu Nnamdi Kanu. Purchase your A man of tracks freedom today. fighter. Ekele mu Samalaba. A man of freedom fighter. The chief commander in army staff of Biafra. Ekele lingi. Anamekuzi Kemaka Ugo Kechukwu Ugo Kechukwu Ayi Ugo Kechukwu the CEO Ugo Kechukwu the CEO of Obi1net.com worldwide. Anamekenegi Ugo Kechukwu from Amaji from Umunkati Nkedi na Nsukka na Enugu State. Big baller, based in Hamburg in Germany. Also Kwanonu Nebu Biafra. Hi, Onu Nebu Biafra. Set us free, let's go home and develop our land. Set us free, let's go home and develop our land. Reality will go reality. I don't care what the government mean. Purchase your tracks today. Innocent tomorrow get better. Innocent tomorrow get better. Onye mechi. People. Akuman and why am I dropping so loud and so clear? Me, I'm of talk, speak my mind. Why my people support? We can't take this no more. The sentence that making the Ghana in prison because he want equal right between you and I. Hey, okay in the messy, Nigeria, okay in the messy. Reality, we're going to reality. Nigeria, turn your eyes and realize. No time to fantasize. It's time for we to understand. They forget about your tribalism. You need to fight for your freedom. Stand up and say no to corruption. Shooting and killing Muslim and Christian. You them up say they want their own rights. Onye mechidime. You know say tomorrow get better. Akuman Echedekanunu. Hey. Tomorrow get better. Okay, man, and achieve the man. Hey, achieve the man. You know, say, tomorrow get better. Tomorrow get better. If you betray your brother today, you know, say, you don't know tomorrow. I just a canny, they betray your brother. Okay, my achieve the man. Opposite. Shabala Kako Pele Swam. Oh, Uzolima, he dey betray your brother today. You know, sir, Echidime, if I knew back, where is he? Okay, mana, Echidime, celebrate, Polokotom, bump, reality that we are truly, reality, aya, Polokotom, bump, reality that we are truly, reality, aya, waya, Polokotom, bump, reality that we are truly, reality, voila. Many as I'm arrest for me, I go talk me, I go speak my mind. He can find me. The only thing that Nigeria will do is to kill the citizens. The only thing our government is doing is to kill the masses. Let it get the chaos. Option and no justice. Nnamdi Kanu just because of say, he say a word. They sentence him life imprisonment. Life imprisonment is what Nnamdi Kanu is facing. Why Boko Haram? They carry gun, they kill many people. Our government will bargain with them. What a land of corruption. He negotiates with terrorists. Who does that?
Omoto show me the law. He cannot show the law. We have a program on the way. Purchase your tracks Killing and today. shooting many people. Oh yeah. Iba riba, somebody gbogbo. Aja. Onye aja bolu moja. Bia. Ayi. Onye aja bolu moja ka jebenu. Oja kanje jene no wano. Oja kanja lane no wano. Hey, reality. Okopo Isaiah Ugunwa, Umonka Village, Nwa Osobolo, Nkedina Anambra State, Anambra. Hey, Ayapwa, Ekenelum, Obi-Wan Foundation, Worldwide Limited, Ekenelum, Nnamdi Kanu, Ohe Biafra, Ekenekwalumu, Ugo Kechukodo Nwoke, Nicola, Ainenye too much, all in the Biafra and Hamburg. Purchase your tracks today. Samuel Laiba. All Biafra. As many that are fighting for the freedom of our land. One love. Igbo mụrụ nze ma ọzọ ekenekwa m na anụmasị nke onye chiri ya zere enwetara m emergency call, so aga m arapụzi unu ebe a na so mụnwa achọrọ m ka nzie DOS ozi, biko were na ozi a wejere DOS Chikedozie m aga m enye gị advice a, aga m eji nwayọọ nye gị advice a. Ife a ebe unu na-aga ọ bụrụ ya ka anyị ji wee hibe dị strọgụl enwere onye nwe ya. Anyị na-ekwu okwu ka ala Igbo ga-esi dị mma, ka ala Biafra ga-esi dị mma. Ị na-abịa ime speech ọ bụla na-abịa ime, what we need is unity so that anyị ga-ama ife anyị na-aya. Unu aghasago ife anyị na-eme kịta. Ihe unu ga na-ekwu okwu ya bụ ka anyị ga-esi wee chịkọọ dị strọgụl. Unu abịakwana agba Nnamdi Kanu war, unu abịakwana expose anything ma ọ bịa kwube anything onwegodu nke unu nwere. Na ọ bụrụ na chọkwa ka ndị Igbo nyekwa unu last respect, ndị na-akpọ m onwekwu ihe na-agwa ha na-abụrụ onye ọbụla jee chọba udo. Achọrọ m ka ndị be anyị nwụkwa ọnwụ a ha na-anwụ, because ọnwụ ndị be anyị nwụrụ na this struggle. Were na obi ebere, obi nwanne, chọọnụ ka a ga-esi wee mara ka a ga-esi wee create security anyị ga-eji chekwaba anyị. Onwere ha na-azọ Biafra bịa onye ọbụla naba village ya. So what are we fighting for? Kedu ihe anyị na-anụrụ ọgụ? Kedu ihe anyị na-abịa na social media eme onwe anyị expose? Kedu ihe gwagodu m ya anyị ji abịa social media eme onwe anyị expose? IPOB nwere structure. Otu ahụ unu feel goro that na asịgo unu gaba, onye unu ga-eme na asị m nye unu advice asị nye mmadụ. Unu mara ndị ahụ kwetere na the same DOS nke unu na-eme. Ọkwa maka na mbụ nwa Igbo, achọkwa m ala Igbo ka ndị interested. Enwere Igbo nation na Biafra nation, Biafra United States. Nke Igbo ahụ ebe ahụ enwere oke Igbo ka nọ. Anọ m n'ime Biafra because of Igbo people. Anọ na-akara mbụrụ ụmụ Igbo, unu akakwa mbụrụ onye Igbo. Abịakwa na struggle na-akara m, so that is why m ji agwa unu okwu na agwa unu. Ọ bụrụ unu ga-ege nwa advice m, wetuo unu hapụ na ihe niile unu na-eme, focus ọnụ na restore peace n'ala Igbo. ESN na-ajụchara ime ọhịa ma na ihe ga-eme ka ha pụta ilo. Kịta abụrụzi mgbe a na-ezo ezo. You can defend yourself. Rụkọnụ with ndị isi obodo anyị, rụkọnụ with ndị igwe anyị. Onye na-achọghị ịrụkọ with us, eme ya expose. That is our duty. Kịta onye ọbụla afụgo na agwọ nọ n'akịrịka. Hapụkwanụ ndị a niile unu chịpụtachara na-abịa ekwu anyhow about our leader.
Chike Doziem gwa ndị niile a na ihe abụrụ ihe anyị bịara. I dey see you as a somebody nwere dignity, nwere respect, mana amụrụ m ihe a na-ebo maka na eji m nke eboro ndị ọzọ ma nke eboro m wee mara anọ unu nwa bie kọsịrị ya, unu nwa bie na sọpọtụ obube ahụ. Mgbe Ikenga na-agwa m okwu dị iche iche na-agwa unu okwu, onye ama bụ ihe kọdinetọ obodo a mụ na-eji ụdị na mma today because ana m agwa ya sị ya na agaghị m adị ndụ na-afụ onye abụrọ principal officer na-akpali principal officer na social media. Ọ bụghị awa culture, ọ bụghịkwa na IPOB structure. Unu eji maka ya file na m na-ada iwu maka na m agụ na eziokwu. Mgbe m kọntrolụ IPOB in South Korea, ọ bụrụ ya ka m kụziri ha. Mgbe m kọntrolụ na Odesa, ọ bụrụ ya ka m kụziri ha. So arụgo m ọrụ in this struggle. So nna agụ na okwu ana m agụ na ka makwa ihe m rụrụ, unu ji wee nye m credit. All coordinators should go back to seat, go back to work. Ndị nke kreatiri ọfụrụ ha mebe nunu, ha mara ka ha ezi ha gaba were nke unu ji eji gaba. Ihe anyị na-achọ bụ ofu ihe. Unu nwa bụkwanụ ndị a na-asị unu gburu mmadụ, ọ bụrụ na ugburu mmadụ unu ama survive kwa ya na this struggle. So Chike Doziem rapụ unu abịakwana na gwanụ ndị a na-akọcha ọnụ mefe ha kwụsị. Ihe mere na dịka na-emego anyị niile, omugodi ihe a ga-eme na dịka na o mejọrọ anyị ya bụrụ nụnụ mgbe ọ natara. Unu ga-anọ n'ụzọ wee maba nwanne unu nwoke ikpe. Ihe abụrụkwa strọgụlụ ka a na-emezi. Onye sị ka m gwa Chike Doziem because na achọrọ m ka nye gị bifo m pụọ. Mụ nwe nwoke na sọpọtụ na ihe niile a na-ekreti, DOS new, DOS old, all of you are the same. Onye rere nkịta goro enwe ihe ntukwu ka n'obie, ana m agwakwa unu ihe, unu nwa bụ ụmụ Igbo na-egebe m ntị n'onu, ha chabụkwa ofu ihe. Ha bịabeghị m nwa amago na ha chabụ ofu ihe. Unu chọkwụ na traịkwa, ana m nkwukwa nke m, ana m ebu ụzọ kwuo ka a kpọọ m asị. Ọ na-abụ mgbe unu ga-atabazi afọ asị unu kpọrọ nwa Chineke, unu mara ka o si ada. Ọkwa ndị niile mejọchakwara ndị niile gbara mbọ na dị strọgụl. Ndị DOS ji wee blackmail ndị otu anyị, ndị DOS ji wee chesicha ndị niile bụ ndị kwesịrị ịkwado ọrụ aka anyị n'ala Igbo. Ọkwa ha nwapụtakwara kịta na-atakịrị unu. Ọkwa ndị unu ji wee bring anyị down, ọkwa ha nwabụ ihe na-achọ ka bring unu down. Ha kwa ha nwa na-asịzi kedu ihe unu rụpụtara, mana asị onye mmanya ha na-arụ amarụgo m na nwekwara ihe unu ga-arụ ebe eji onye isi anyị eji, maka ebe eji onye isi ejidegoro anyị niile. So ihe ọ bụla ọ sọrọ na ndị kanụ mee unu, ihe unu ga-eme were na ilu unu gụọ ezi unu ọnụ paakị ahụ. Ya ka ji wee gwa n'ụlọ na-eka Chimezie ije na redio Nigeria wee na-ekwu maka Nnamdi Kanu, na-ekwu maka IPOB in the favor of DOS. O mekọrọkwa sense, o mekọrọ sense. Amara m ihe unu kwuru na n'ụlọ na-eka Chimezie si arụkọ, but o mekọrọ sense. Amaghị m Emeka Gift, onwezi Emeka Gift na-publish na-abụrụzi lọrụ na-eka Chimezie kwuo n'obere ihe ọkpọburu ya narị ọ kọntentị kwunu na-emezi amaghọzi m. Emeka Gift Emeka Gift na-ada na Radio Biafra everywhere from Maazị Nnamdi Kanu mouth. Go and follow Emeka Gift. Go and follow Emeka Gift. Go and follow Amaka Egwu. Where are those people? Anajukwa ese. Ana m afọ Amaka Egwu na ọ na-akwadozi culture. Ọ ha chabie na-akwadobu mgba na-asị m jisi ike. The same culture ka nka nọkwenye were ruo today. Mana because of this crisis unu butere n'ala Igbo in the name of IPOB, the crisis na escalate every day by day. Onwezi ụmụ Igbo na-echezi na abụrụ ka Biafra bịa, ọ Biafra ga-arụrụ anyị factory, ọ Biafra ga-edoziri anyị ụzọ. Look at the very dark man just pụta mbọsị a. Look at how far very dark man was now. Very dark man ọka ịma ihe. Were another strategy. Ọ bụ na emere asịrị IP na ndị gọvanọ anyị elebere anyị maka onwe ọ bụrụ Nigeria lebere anyị terrorist, ọ bụ ndị gọvanọ anyị chọrọ the way otu akịta enwere Igbo Youth Movement
Why can't you people contact Igbo youth movement and say, how can you people support you? Ono to 10 euro from all the IPOB worldwide under una command. Kunu we kwado Igbo youth movement. Ka we na-ejezira anyị ije n'ala Igbo. Ọ dị njọ. Kedu ihe mere unu fụ niile ma ọfụma na enwere ike ịga straight je kwado onye ahụ? Because unu ejighị ezi obi eme struggle. Unu jide ezi obi, ụzọ a ga-esi dozi ala Igbo erika. Onwe onye sịrị anyị hapụ Biafra. Onwe onye sịrị anyị kwụsị na Biafra. Anyị kwuure jide Nigeria n'onu, ọkụ n'ụwa ga-eje tọghe ya. So amarazi m unu na-abịa ikwukwa kịta ahụ. Anọ m na-achị ịbatakwa ịbịa kwuo okwu. Ihe ọ bụla na-abịakwa ikwu. Baba mara ka ị ga-esi declare security ka ọ dị strong. Ka anyị tụbụ ego ọ bụrụ na ihe IPOB abụgo proscribe na be then na mara ka ị ga-esi gwa the whole IPOB member ka ha tụbụ ego kwadobe ndị youth nọ n'ala Igbo. Ndị ga-enyere anyị aka n'ala Igbo erika. Ọ bụrụ na unu enweghị kọntaktị bịa ka m vụnye unu kọntaktị. Youth na-enye m nsogbu erika. Kọntaktị ya na Lozeus ha, agbara nze ha, Onowu Igbo ha, very keria na Ejofeza ko ha, Maazị Dibia, DOS, Chike Dozem kọntaktị ya ndị a. Mere ka ndị a mara na ọ bụ ha oke ọkwa mmadụ nwe ogodo ewu na-ata. Anyị mana obodo oyibo anọ n'ahụ na-agbakasị anyị. Mana ọ bụ na ụmụnne anyị nọ n'obodo oyibo ege anyị ntị, ụmụnne anyị nọ n'ala Igbo ege anyị ntị. How can you people survive? Aghọtara m menu na ebere na aghọtara m ihe unu na-eme eziokwu. Ihe unu kwesịrị isetụrụ very easily. Negodo ndị na-abịa defend unu na social media ezukpusie. Some people pụta onwe ozi ihe ha nwere ike ịgwa ụmụ Igbo, onwe ozi ha nwere ike ịgwa Biafrans, na ihe ha nwere ike na-ekwu n'ọnụ ịkọ na ndị ka n'ọnụ. Ụmụgụrụ ihe na ndị ka na-eme because from last time I check, na o mere ọgwa unu wee jebe Kenya. Afọkwa m ihe ọzọ nwekwu ihe ọzọ unu kpaziri unu ji megidezie ndị dị ka anyị. Anyị are interested. We are not interested anymore. What we interested, unu ejizi na ndị Igbo na-destroy ụmụ Igbo. Onye bụ nke ndị interested. Unu ejizi na IPOB, Biafra, DOS, ESN, na-destroy ya ndị Igbo. Unu emezina ya. Maka ọ ebe a bụ ebe anyị nwa chọgburu ka anyị kọtagoro ihe unu na-achị bịa mee n'ala Igbo. Ihe ndị Igbo n'idiri kịta na bụ ịbịakọta ọnụ, kwụsị ime njọ, kwụsị ime ihe ọjọọ n'obodo dị iche iche ha nọ. Ka Chineke bido gbaghara ha njọ ha. Maka ha ga-eluzu akụnụba ha niile. Ana ọ bụ na ejidecha ha n'obodo oyibo abịaba n'ala Igbo. Otu a South Africa na-eme ndị Igbo ya na-eme nwere onye n'ofuru kwuru okwu nke kpọrọ nwa ha Ohaneze Ndị Igbo na-ekwu okwu. Ohaneze Ndị Igbo kwesịrị ide a very warning to ndị South Africa, a very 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 serious warning. Mana ha ga-eme idere na DOS nke a DOS nke ọzọ ihe na-emekwa ndị a. So unu na ndị anya, focus on Biafra restoration, focus on security in our land. Chọọ ndị group unu ga-eji rụọ ọrụ. Ihe anyị na-arụkwa na IPOB bụ ịtụ ego ịkwado onwe anyị. Mana unu tụchara ego nke anyị tụchara ego amaghị anyị mara ihe ji eke eme. Ọ bụghị Radio Biafra the sound. By this time Radio Biafra ekwesịghị Biafra television ekwesịghị karị CNN. Ekwesịghị karị gịnị bụ Arise News, gịnị bụ Channel TV. Ụmụ Igbo na-atụ ego na IPOB. Gịnị ga-eji eme? Ọ pụtara na ndị niile nọ na IPOB enweghị onye gụrụ mascom, enweghị onye ga-apụtanwu na Biafra TV wee na-enye news of ife na-eme na be anyị. Nke unu amaghị ọnụ pụọ ọnụ ka ndị ọzọ mee. Ọnya mere ndị mmadụ ga-eji kwado this new one. And I feel like ọ bụ na ọmụwa bụ gị nwa Chike Dozie m, ị ga-emebe ịpụta isi ka edugoro show magoro na onye ndu kwuru ya. Then ọ bụ na ịdị show ị ga-eme esi oke thank you emego m ihe ga-eme because na ọkwa ha the same thing unu na-eme ndị ọzọ ka emere unu ga-eme bụ thank you. Unu eji nwayọ support gbazie struggle ka enwere onwe anyị, mara unu ga-eme ka unu nyewekwa aka ka ndị ụwa mara ihe na-eme anyị. Biafra bịa ihe chi ọwa oke nke nne anya gị nwa bụ Chike Dozie m ọ be nna gị ya bịaba Nsụka. Kedu unu ji akọs crime in the name of unu achọ struggle?
Biafra Biakiti Gaden Asuka control them. Kunachon or ya be no be no yamende billionaires sali boys na hama kwe take control. Because the one who's art ya keja suspect you. So an menye advice chike doziem. Abekwa na bia se ke bia kobo no yebe one na enyem. Obu no mali ihe. Man that na ihe abo nwa. Anu wo nwa kwesiri biara unu. Sunu chanine arunu kpara na chiatarunu ba kama the real. Mana say that na obu ndi gwo kwasike were ebe na abali ka obura munta. Onye dị ka m kita na ihe na-egwe m igwe tata niile bụ na what you people want. Ndị chọrọ support this struggle ka ọ go ọfụma erika. Ndị nwe talent erika. Nyere ndị nwe talent these positions ka ha were rụọ ọrụ anyị ọrụ. Ndị pụtasị na ha bụ new DOS. Ọkwụrụ ma mgbe uche mefo mere nke na akọtọ ya. Continue on marry you can make and the bany whatever age we create IPOB. Begin to advise our people to go back to the families. Na social media. Ndị otu onwe ndị one lady na-afụ program ya today bụ sọsọ ọ na-ekwu na ndị ka nke a na-eme nke na any the whole story all the go late. Anything you talk about Nnamdi Kanu is not going to help all of you. The love in him, Nnamdi Kanu, Nigeria could not bring it down. Upon Nnamdi Kanu is jailed, but people still they give am reality. You get change in people's mindset. Unu chetere na obu ihunu zuru bele kukoku now. No sukwana no zuru. So ibiakwa na eme na asak go Nnamdi Kanu, asak run Nnamdi Kanu. You have brought the right channel. You have brought the right issue. Obu otu no attack again. Yes, we naturally imbu pasolacha. Then focus on kedi ya honu munu game without Nnamdi Kanu. Kedi ya honu duku na game karịa ihe unu na-eme mgbe Nnamdi Kanu. Ndị Igbo chọrọ ịfọbazie kịta. Play no smart. Maka na unu bụ ụmụnne m, onye ọbụla bụ onye Igbo. Among maybe joke be mam no respect your moon. Or Obgono hotel the Kuno the IPOB worldwide now, make you may many here maturity. Focus on a TV, a build gear, focus on a radio. Tell the whole world what is going on in Nigeria. Tell the whole world what is going on in Biafra land. Tell the whole world what is going on in the life of our people. Happen sere koro. Look at the representative na the kind of social media. If you go the reason you know me Simon Eba na backfire. Instead of Simon Eba the grace. Unasuno no amami unu suji ma liberation amami unu me na Igbo. Many people think na musu na emi ende. Unu ma unu me Simon bụ okwu ka ọ na-ekwu. People believe in him. Like people believe in Nnamdi Kanu. Unejeje kpọrọ ya n'ọnụ. Ekperime Finland. Who is now ekperima now at last? Because ha na-akpọzi unu ekperima now. Unejibe nke amara na unu ama mmeri nwu truth. Unu ama fight with truth. Onye dị ka m kịta. The reason NG this strong na this struggle because of the voice of Nnamdi Kanu ihe o kwuru n'ọnụ. Nke ahụ o kwuru n'ọnụ ka na-eso. Achọghịzi m ime ihe ọbụla na-eme na as a human being. Ihe o kwuru n'ọnụ can lead me to anywhere I want in the world. And I believe na onye ọbụla nwere oge isi bụ onye Igbo gere Nnamdi Kanu ntị. You're supposed to be doing one or two things Nnamdi Kanu deliver. Onye ka na-agwakwa ndị a bụ ndị new DOS. Warn those people that is attacking the ODOS. Odohoma, umuhono kabobro, osinya bumebe otu ahụ. Imagine oge maka ndị na-enwe hodi arụ na IPOB na akọtọ ndị tigo millions. Amụrụ m kwunu se echiche n'ụwa. That's why people like us ji wee charụ pata.
mana mama jini maka achara mkpata unu ewerezie arụrụ anụ nụrụ ihe ọjọọ unu mere wee na-destroy destabilize ala Igbo mgbe ọ gaghị ekwe omume. Lọrọ Nneka Chimezie gwana ya ozugbo ya focus na Igbo women na afe nwere unu ga-atụrụ ego tụọ na ego ka onye bere ndị ụmụnne ya aka nyebere obodo aka jebe na village to village ndị ogbenye enweghị ya na-eme ya nyebe aka ka arụbara ndị be anyị ụlọ ndị enweghị ụlọ ka arụbara ụlọ ndị niile nọ na streeti bụ ndị na-atụ n'ọnụ ka enyebe ha ọrụ kụzibere ha nkụzi. What are you people doing in this struggle? Ka unu ji ego ụmụ Igbo eme ọchịchị abụrụkwara ọchịchị akwa n'alụ. Ọchịchị bụkwana mee ka ọ dị open ka everybody nwee open speech nwee freedom of speech, mee ka ndị mmadụ mara ihe na-achị, mee ka ndị mmadụ mara structure ji achị ọchịchị. What is leadership? Common organization. Ị mara very dark man akago ndị be anyị mana ọ bụ na anyị nọ n'ụwa niile. Very dark man na controls the whole Nigeria. Ọ bụ na unu nwa bụ DOS nwere ike use another strategy ọ bụgodo ihe ọzọ na create ma ọ bụ chọọ ka create when sponsor ha. Maka na ofu ala ha ji ka na-achụkwara n'efi. Sometimes ncheche echiche mara m ka echiche m na-adị at last. Onwe mgbe a m cheche echiche otu a na m asị amarozi m okwu nwere ike ikwu dị arụrụ arụ na-arụ na social media. Ihe unu ji ụmụ Igbo eme look at ije na TikTok. Ije na TikTok. Inene Acharugo. Inene Metuzela. Inene Oke General. Okwu ya kunu zo tachara. Nekunu nduru zo. Nekwo bi wanu ono remove makuna aga hasak mu na epekasi. Oya me no letter. Nothing. I'm still IPOB. Man IPOB nke mu no bi nwane ka ndobezire. Because aga ma no within ndị na-enwe future. Ndị na-ama strategy of leadership. I have been giving you people knowledge. Na arụsi ọrụ ike. Una just totoro nwa ogbenye. Tupu ya maka enwere ozime ọnụ. Una were the same radio, the same platform, we pay money. My mother died, they won't make you get ozi because I remember here Biafra. Na South Korea. We return na that na I need ga just no na anya una betray una emerigo. As onye hụrụ as onye nwere obi nwanne ihe na-agwa unu nwa bụ Chike Dozie ma ndị nke ọfụrụ ma ndị nke ochie ihe na-agwa unu bụ ceasefire. Negotiation is very important. Bonoku all the leaders web ten ya negotiate ọ bụ na mwa bụ onye nke mere DOS chọba Chike Dozie m ka unu mara ya ga-eme maka na ama m kwuru corrupt si onwe unu unu achọzi ana ndị Igbo na-amara ihe werezie page na-akụrụ onye ha ma many okay look at Acharugo na dia confess Simon Ekpa forgive me Simon Ekpa forgive me ibe ezigbo mmadụ ịkara aka aya maburo eji anya arụ ọrụ the same ndị ajiwa ịmana ndị nke akịtị na-agwakwa eji arụ ọrụ ịmana ndị nke unu na-akwado kweta eju na arụ ọrụ unu mechekwa elu eji forgive us so anya marụ na eji anya arụ ọrụ anyị na-esodo ndị a chee na ha ama ụzọ kedu ka ị ga-esi makwa n'ụzọ ebe ma ihe na-eme. Amara oke isi guzo amara onye kedu ihe o meburu n'ala Igbo onye akpa isi onye abụ DOS na new DOS kedu ihe ka aka ọrịa kedu ihe o meburu ka ọkọkọrọ nwunye ọfụma ka ebe agụrụ anyị ogborogbo akwụkwọ nna ụlọ amazụ na freedom fighter ka anyị bụ anyị dịkwa n'olu English ọnụ ma ndị English adachi a control Biafra ndị na-control Biafra bụ ndị agụrụ akwụkwọ ọkwụnụ nwa dị so ọgụ mkpọmkpọ akwụkwọ onwe adọm interested ihe ọgụ eriri ebe ahụ ọ gụrụ ya fọ ndị fili na ha package go onwe we don't listen to ogologo
you guys, so we don't believe in Igbo. Actions speak louder. What we're supposed to be seeing now, but here onya mere back it na onya mere una feel go onya say no bro na hand kind of saba flani or saba Nigeria government, which is it is the governor. What are we going to do to destroy the governors? What are we going to do? Or to support P2B or the guru? Release it right now they can. Unu ga-enwe strategy na ọbụrụkwa mgbe ọbụla na-emebisi ala Igbo. Una ga-aga, una chọkwa ka ndị na-aga aga. Aghọtara m ihe unu na-eme na ala Igbo. Ịjụọ m nkịta ahụ, kedu ihe unu na-achieve? Anyị ma mechara achieve mgbe anyị mere achieve na debe. Una bụrụ media strategy. Una bụ leadership quality. Anyị unu na-eme kịta ụmụnna anyị na-enwe ha kọrọ kịta n'obodo oyibo gasị ma ndị na-enwe problem n'ụwa ha ncha juzi na social media ihe eji eme content na-abụ na ndị kan anụ ọnwa mere odo na uche fọkụ ya mgbe uche ọ na-akụ uche before na remember ọsị na ndị kan warn these people na ọkwụ ihe nye nwa so wee plan ya ka unu ji eme ihe na ndị a na-abịa na my comment section na one broadcast and one voice everybody will stay away. Ona tunu na na be DJ ụmụ nwaanyị anyị nọ na America very soon I will contact them. Monachi and Ekutos na Madibie una sị na ha bụ daughters of Jezebel. Nwere ihe na-emebe na struggle a. Unu nwa bụkwa ndị ka na-claim love na nka. Ndị unu na blackmail cha family ha na mother ha. How can you survive it? Only on social media you can do DOS. Only on social media you can do anything. If you go to Igbo na we're not going to do anything in Igbo land. Even Biafra are not choosing also. So only on social media on a day now. Because we know our future, we know our structure. How many years can you not make company? No factory, no one single factory. Igbo World Congress or no. In American. No one single factory. Nyabo, a factory and I generate. It was a have been American. 100 years, 50 years, 30 years. Onye nke abịara kịta esi na bụ US na America. Kedu ime gụrụ na Igbo n'ihe niile na-eme? Ọ bụghị bịa declare onwe gị. Anyị ma na declaration unu na-eme onwe unu na unu ma ihe ọwa ọtụrụ. A na-eme ihe si kpọọ ọfụma. Ọ bụ na akpara ọfụma, adara ahụkwa n'ute. Bakwa na ọfụma. DOS unu mezikwa na ona Chike dozie m unu bịakwa ịbịa atija nkara ihe ma achọghọ ma ga ha support bụ unu wee mee na ndị ka na attack na-ekwu bụ iwerezi ewe mere ahịrịokwu unu nwere ike ikwu na o metere ebe a na-agakwa n'iru o metere ebe a na-aga n'iru ọkụ kwuru na ọsọ onye ọbụla freedom of speech dey allow na the Biafra struggle. So that is why when I'm talking I know what I'm saying. I don't ekwu okwu with fear. Ọkwa ihe si n'ọnụ pụta ka m ji arụ ọrụ ndị hara na gbasa Biafra. And ọ bụrụ that na mfu ha na unu emebego ihe ụmụazị with DOS new and DOS new onye ọzọ ga-emere abụrụ nkoro flag akịta na mpịakọkwa ya ọzọ tinye na friji m ọ na-ejuzi oyi m continue with Igbo nation. Amazi m ebe unu ga-abịa ebe mee ihe Biafra unu again. Because unu meziri ọ bụrụ property unu kịta ọwụgo company. You are leader. How can you sack your father? How can you sack your company? How can you? This is what the book of Fable was saying. That this is a company. This is a limited company. Now the same thing behind they claim a fight they defend the US now. I call on social media that Nalikan is a CEO. How can you say the CEO? How can you Utambo kept on some now Utambo being one CEO? That is after mother. Now you was the business kind name. I remember when they letter to DOS, when I got focus here, name room nine, name ha akwụkwọ ọ na-afịarụ. Name room nine agụ na-agụ. Let us be helping them. Na na manụ na radio Biafra n'obe nwa na agbanọsọ. Ihe asị na ha bụrụ a charitarian. Asị na ha bụrụ a charitarian. Asị na ha bụrụ a businessman. Nsi agba na m bịakwara ime business o. I am there for business, I'm there for politics. I am there to freedom fighting. So, business different places.
mezie ndị nọ n'ime strọgụl dịka ha marozie kpokuru ebe a unu akwụnwuodo ndị raịta ụgwọ ya ka m ji wee kpọrọ Ugo Chinyere onye Chinyere gba abịa tinye n'obi nwanne midia ọ na-ede ede na-akwụ ụgwọ mechakwa blackmail m jekwa witinye na nwanne onye na-anụ ya bụ ọsọ gịnị Chukwuebuka ka Chukwuemeka gịnị nwa iwu. These people are people that I employ and pay. Man, I turn against me. All of them turn against me because I am saying the truth. Now, all one day turn against me now. Can I kind of Korea banisi? Chuku became an say a gift. Can I go 191 nke gift akita na na dey mere onwe mkpọtụ na nụrụ onwe ara si bịa kwuo okwu o ka gịnị mee onye kwuru na prove right and wrong on social media gwagodu m onye unu na-eprichiri onye unu na-achọ prove right and wrong n'ihe unu na-eme nya bụ unu bịa onye kwuru na-eprove wrong and right because sometimes nne unu na ma ghọtakwa ebe unu si abịa o ana ụmụ Igbo na-echekwa ka nsi eche na ọnụnwa bụ ndị Igbo ka anyị na-agwa okwu nya bụ when you come and tell na na-akwụchi Kedozie 1 million a na-akwụchi na Sanwo-Olu 10 million so anyị nya bụ ndị onye Igbo ma ihe kwete nonsense ahụ na-akọ the same thing unu kwuru na ebe uche mefe ọnụ na na-akwụ ya ahụ nke akwụ ya nke ọzọ ọ na-ajụ unu ne ka akwụkwa na onye ndu anyị unu bịa na nkụ ịmanụ ihe unu na-eme bụ hypocrisy ma Nigeria gọọmenti ka unu na-eme Nigeria gọọmenti na-askwa ndị ego by leaders then ọ bụrụ the same thing unu na-eme na this struggle ego ụmụ ogbenye unu anaghị ekwu ka o si aga no account no accountability. I remember what Ofoma kwuru. Ofoma said that na ọ bụ na submit my destiny to them nsi okay kwanụ ihe ga-abụ my fate when I submit my destiny to you people. You pray no that na no part of support in the Biafra struggle. See ebe ka amodere gị. Who are you? Where did you born? So maka na anyị niile just weto onwe ya just na-eme ka udo dị na IPOB na anyị nwere iyi onya mere many of you na ikwu nonsense agbanyere unu ọbụla agbanyere onwe anyị film onye ga stand nwe Eriko Okechukwu na lead anyị sị ka anyị mebe ka ọ bụrụ ihe ọjọọ ka anyị ga-eji na-akwụ onwe anyị ụgwọ. Who are you people claiming DOS? And my everything on platform. Who is DOS? You can't do anything. Man, new or old, all of you does not even know left and right. Uno ma left and right, uno ga man who betray Igbo land. You don't need now to appeal piece of Igbo land. Adema guni na zio. New or old, you don't kwesi na chop udo. Obi nwanne no udo. Unity ka ị na-ekwu okwu. Those people in Afuna Bota, ye na gwafa unity. I will never support anybody. Let everybody, ndị niile gbara mbọ must be acknowledged. Enwezi onye ọbụla mere ọ bụrụzie personal issue attack robia. Ọ bụrụ na ọkọta bịa social media, onye abụ sabo, onye ọhọ sabo ahụ nunu kpọcha ndị aka ha dọcha na bịara unu back now. You can't stand it. That's why I'm talking to Chike Doziem. Don't come. One day I need an claim with you. There is nothing like a protected DOS. There is nothing like that. About DOS can be protect. Yeah, be protect Biafrans. We are here to protect Biafrans, not DOS, not Nnamdi Kanu. We are here to protect Biafrans. Obara Biafra gebusisu nine na nebisifa. We are here to protect Biafrans and the land of Biafrans. Ne-ekwu otu a. Anya bereba for personality. Asị ka ekwubo okwu ka okenye, una ga like kwu ya. Nya ka ije nyecho onye ọbụla respect. Una emezina anyị ka ya mara ihe bịa mee na this struggle. Ndị mmadụ mana enwere ihe na-eme na bro struggle. So mgbe e chọpụtara mama survive me with the blackmail unu, nsi ka create is obi nwanne. Obi nwanne create kwa me otu nse create cha pages. As the hot TV. Ọ bụrụ otu ahụ si create obi nwanne. The same as mgbe ọ na-emekwu ma alọ if I age of interview, he was thinking that na unu chere na brain unu tipekwa mpe o. Brain unu pere mpe. Ime alọ ejimaka interview, mee counter enter ya local amami ndị abụ ugiri bụkwa na ge ha menwukwana.
in all of Kamadi men 1 year interview, they can one and work my last one for Bombosias can enjoy a man who na report it. Now, all can want the TV me one mad interview. What thing I need from him? I don't need anything from one and they cannot lawyer. I don't need it. Why I wanted to bring a lawyer my cable only decline my invitation. The reason because actually maybe I go here. It the corner of the way if any name this na social media or their way. Open up their way. Then why OJ may support or to go security then open up their way. Gwana na ndị kan ihe na-eme ọkwụrụ na-eji afụ na ndị kan ọ na-ekwu okwu kịta ọ na-ekwu okwu onye nọ na kpọrọ you can visit am Chike dozie m go and visit na ndị kan amaghị why would you destroy kwa n'ala Igbo ka ugwu eziokwu ike agwụgwọ orugo mgbe Biafra ga-eje zuo ike ka ugwu ma ya ka ndị otu Masop kwukata nwanne nwoke anwụgo ivi Masop ama ya ego na asị Masop nyere 40,000 mgbe emecha chere mgbe wepụta list of photos aga m ekwu maka nwanne nwoke very soon Masop ayo even mgbe ọ nwụrụ a na-achọ ka na common sense ha nwere lock na ha respect onwe ha Masop nọ n'ala Igbo nwere insecurity ju everywhere Anas na-enwere Biafra na I don't know unu enwekwara ihere chere ụmụ nwoke Igbo nọ na this struggle unu na-enwe ihere ọnụ na-amara ihe uru kwesịrị ime ka ogene I don't talk ihe unu na-eme na this struggle so Chineke nna unu bụ okenye na support cha ndị ọchịchị a na-amaghị ụzọ ọ ga-adịrị unu n'ụmụ unu ọma eziokwu ka na ndị wicked ndị dị ka anyị unu afụrụ ya anyị na-eme by this time metusela nwanne metusela page kwesịrị ịbụkwa ihe dị ka obi nwanne asị the hot kwesịrị ịdị ka obi nwanne every television kwesịrị ịdịkwa otu a unu na-eri ego na ọ bụrụ anakọta sị na enwere m fon na fon ka ọ paakị ebe a mana unu na-ayọ fon ayọ the whole IPOB nọ n'ụwa na-egote m whole phone to their reporters akwụnwho people na-agba mbọ na the struggle ụgwọ ka ha na-arụ bịa n'obi nwa na-ekife ego na-akwụ ndị writers na ndị na-eme reporter ọ bụziela just movement nsogbu n'ego na-ese ndị nne na ya anya den unu enwe got ịpụta na social media ikwu gịnị ka unu na-ekwu na social media what are you talking about unu ịpụta kịta na radio na-ewere radio we build not in our property the same thing unu mere aka onye ndu anyị mewuru unu which na mama ha kwa na onye ndu mere na dị mewu no na I don't believe in their lawyers all those hopeless impotent lawyers around him I don't believe in them long time even Nandi Kanu they claim they are saving there told them that now you can't get justice in Nigeria okunu chefuziera preaching here okonwe preaching nkuru na snob bịa go pass we preaching unu ji arụ ọrụ nwe nkuru na-ezozi ezo na cupboard mamun na papa unu he always tell us that no you can't get justice in Nigeria then why are we using the important lawyers na ma left and right ha na-atabe ha ụtụtụ na-abịazi na social media gwa anyị na ndị kanasị I don't believe in zoological lawyers. The same lawyers go to Nigeria and see what Nigeria lawyer is doing to the ordinary person. Therefore, the justice. Go patana. And what the lawyer will keep and buy without money. Again, according with money, said in your go Mahamegi Magi bomb. A baker lawyer Ndi Igbo no lawyer Biafra and they claim lawful Nandi Kanu. Whereby I know that Ndi Igbo hate Nandi Kanu with passion. If I had Jin Nandi Kanu Ebuba. Unu ga-emecha regret here the same thing na anyị gwara unu ka anyị na-agwa unu ọma dịrị unu niile na mma enwere Igbo lawyer enwe Biafran lawyer ọ bụrụ sọsọ lawyer ejimakọ na ndị a na-achịpụta onwe ha ka ndị na-enweghị ozi aka ọrụ n'ụwa nwezi ọzọ ha na-anọbụ ijizi IPOB na-akọ rubbish na social media the same IPOB we suffered ị na-egezi lawyer ntị ọ bụghọzi Chike dozie m ka na-ege ntị ọ bụghọzi Radio Biafra ka na-ege ntị ọ bụghọzi Biafra television ka na-ege ntị unu ada agwa na ndị kan na odros otu a the same thing mgbe Uche Mefo na-arụ ọrụ onwe meseji bịa to na ndị kan eburu direct to the Radio Biafra onwe meseji bịa na eburu direct to the Biafra pages mana kịta bụzi ọbịa ị ga-afụ ndị nke anọ na moto
I used to Sokoto prison now. I used to Sokoto prison now. You can see now, we are Sokoto prison now. We are content lawyers. Mandige were upon having I used to Sokoto lawyers. I used to Sokoto report from Sokoto. Shame on all of you. Very useless people. The same Nandi can have been telling all of you that you people are useless. You're going to defend this. You defend him Nandi can at all emperor. You defend him high POB a terrorist. What you lawyer is doing? What you shameless lawyer is doing? If I had that now, then we'll go right to protest now. If I had lead the protest, we don't like it around. We like it around doing on the Biafra na tunye go ha. Umu Chineke. I remember on if I had Umu Chineke every time. Umu Chineke na kita. Oboz Umu Chineke can use now. A lawyer Jumako and the Zunu and the can ha survive one. Ha survive go. Half in Holland go. But even you wake him at this struggle, be near Diego, name enjoy. Man, will not make any move. I'm a good pure. Chopano try here. Sometimes one is joke who can't the mad happy nature believe nonsense. I don't believe he ham and with them would do anything. Umi bona gwan and the joke. Macabre who be an social mona supporting their own ground or an akota or drama. Near Kuru say ku on ground, not tamuzna. Wagodu mi here kitane. Imana ihe akita na anwụ na-eme na ndị Kano ihe m na-afụ na mmụọ adịghị mma chacha ọ na-adị m ka ndị be na ndị Kano lawyer ha mara gị eme na gasị ka ha bịa edowe kita na akpakọbasibigodi onwe ha because na ine anyị fụ na future draw na the lineage of what Nnamdi Kanu is doing. Imagine onye nyere Georgia passport as you people were celebrating nonsense atụkwa Georgia passport mkpọrọ tụọ British passport mkpọrọ. Can you name Ndi Igbo? Why are you people are so wicked like this? When you didn't have the kind of Georgia passport, everybody was rejoicing. Now, what is the benefit and what is the quality of Georgia passport? Georgia passport or carry United Kingdom passport. Careful can the bosses do low? Can't where the low will reach here. Now, when Nnamdi Kanu say, I will be in forefront. Why Georgia passport? So, ono chose ko walk ojukus we budget Ivory Coast. So, ono chose up those on every bafu. Hey, and the hey, the have okufunu Ndo try the new echuneche. Yeah, we are watching. We are just watching all of you. We are watching. Abura akụkọ kunu kando to many of our people were go. You brought after this struggle. Only thing I need I just research about you. That is how we work. I mean, just negotiate with old DOS. And I'm with them almost about going to 5 years now. I'm going to hand her. Manama mi hame. You gotta go. So, okay, for which you may focus on the wrong way. You might on a wrong ground. You might get Omiumi on a wrong ground. You might get Clifford the right on a wrong ground. You might get Lina Serbo. Africa mgbe when I nwoke kwa mbo Tony Nnadi ndị a niile ebucha ndị nwechara men ka isi nwekwa men mụ na ha akpacha na nwefu na nwere gwe ga ude pretend is na nuto uda de ho una ma meri nwa ogu a unu achinu n'ime onwe ọ ga-abụ a bloody for new DOS and old DOS. You una choose bia destroy ala Igbo ka ọ bụ Somalia no na-ekwu. Ọ ihe nnafu. Cause amara m unu na-achọ. Ọ bụ ọchịchị ka anyị ga-eji nweta Biafra. Ya ga-eji nweta Biafra is trust and focus. It's high time the leadership of Ohaneze Ndi Igbo take strong action against the things in Abuja. Call Isi Guzo that use their name to issue statements on many national issues. One name okay. Ohaneze Ndi Igbo.
ọ bụrụzie ka Nnamdi Kanu kpọrọ ndị Ohaneze atụrụ na ndị ama ha echenjiena unu na-ekwu Ohaneze Ndị Igbo dịka o nwere value. Ha enwere value. These people are cowards. They don't have value. Oh, ihe aka be masị you are insulting elder. Elder na nọ na-ewu anwụ n'ọgbịrị. A na-egbusisi ụmụ ha n'ala Igbo. Which Ohaneze nke Britain ji wee destroy ala Igbo. Ohaneze Britain ka ị na-akpọ. Ohaneze jere America na-arụ ụlọ na American. Which Ohaneze Ndị Igbo? Ndị ọgịrịga wa na nwa. Which Ohaneze are you talking about? Ohaneze ọnọ IPOB wee pụta wee overshadow ha. Ohaneze ọnọ ESN wee na-eme ha na-eme n'ala Igbo nwekwe chọrọ ka mara ihe ọ bụ. Ohaneze Ndị Igbo ọnọ ya ndị Fulani wee na-elepụ mama ha na papa ha maka na ọ bụrụ ha nwa ha ụmụ ha niile n'obodo oyibo ụmụ ha niile nọcha oversea ha nọzie wee werezie resources mụ na gị na-abụ wee na-azọ Ohaneze Ndị Igbo na-eke national cake. Gọvanọ na-ata ekenye ha nke ha sụchi ọnụ abịakwute asị gị like Benjamin na Mmadụbugwu and Aloy Ejimaka Russia ịmana ha feel na Ohaneze Ndị Igbo dey. That means na people will now see that Ohaneze Ndị Igbo is supporting UDOS the way they don't know that they are local people. They are local. The same Ohaneze Ndị Igbo who are telling you that they cannot even defend their papa and mama. So what are we going to use the write-up, rubbish write-up ha wee mee? Ịmana unu aghọtara na unu destroy chago career unu. Unu ama mmekwa unu na Chibia dozie ka ọ gị na aghọtara m ihe unu na-eme. Ohaneze Ndị Igbo is no way to be found. Where is their office? Where is Ohaneze Ndị Igbo office in Enugu State? Oh, one man bịa join me here about since I'm Chinyake. Or some this Ohaneze Ndị Igbo I'm talking about. Where did you know any of your family in this Ohaneze Ndị Igbo? The same thing kind of the IPOB you people are claiming DOS, new DOS, ODOS. Where is your office? And where can we find you? And what is the address of all of you? And where are you people operating? Can able to exist? IPOB in Komio has said Ticharamba Marama, una juri meloji kosa. Ule Brukano Zobia, the Yoruba Desi fourth administration. I get the row 10. Here are the moon. Ozugbo afọ na Tinubu nọ n'ọchịchị. First thing ndị kedu ya na-akpụ ya Yoruba mere na Yoruba rushiri immediately kpọsọ n'Igbo bata ka anyị na-aga sign na contract ceasefire ngwa support kpọrọ ndị nke gị ka anyị rụọ ọrụ na nna anyị nọ n'ọchị emekwa ha ka ha si eme emesi na Yoruba amara ihe akụkwa ya show low down bazie n'ime ọ bụ na nna anyị bụ Peter Obi maka na ebe a ka m na-akwado Peter Obi ọfụma ịma na Peter Obi afụgo na anyị ekwechirigo Peter Obi ga-asọpọt gide Peter Obi ọntịrị origoro ọ bụ na ọrịhoruo ama m na Peter Obi ọ sọ agba wọ na ịhụ na anụbeghị nke ikpeazụ ya anyị ma anyị jizi ha n'ọrụ anyị da n'ihi wepụtara Nnamdi Kanu nye anyị freedom ọ na ijide Nnamdi Kanu nye anyị Peter Obi ebe a ka obi nwanne ndị Igbo nọ ịghọtago so ọgụ anyị na-anọ anụchagokwu ya no sense ka eji na-agasị na onye ọbụla focus on anyị ma na PVC anaghị arụ ọrụ we know anyị ma na Nigeria system anaghị arụ ọrụ we know mana this time mee ya ka esi kwue na law ka anyị nwe ike efu ihe anyị ji wee report on international community. That is how it's supposed to be. And I'm arrosing with the local nonsense people na akpọ DOS and all those new and old the local. We are international. We are in Akozikitanabo. What are we going to do to protect the mandate of P2B? If they don't give us mandate of P2B, we are now going to tell the American people unafugie. My another Hanando to no neketa. They are corona watch and cabrosi unad was relevant. We not calling us unad was relevant. Where's the Madun exist? Unchokona try. Yet they got in America or carry the good sense. Ndị na support na very dark man unu egbuchana ha ọkwa ha ndị otu unu bụ ndị na-eklem bụ DOS IPOB unu ga-eje share very dark man mana ndị dịka anyị nwa na-achọ ka anyị protect the mandate of Biafra or anyị bụ sabo for wickedness of ndị Igbo. Where are you going? You go nowhere. You go nowhere. So nwanne m nwoke labụ Ohaneze Ndị Igbo na mụ o wutere m mgbe njere for nonsense Aloy Ejimaka na publish na Benjamin na hafia hara publish here and I publish here based on a reconcile na with Ohaneze Ndị Igbo with the criminality in them by Nnamdi Kanu exposing them as Ohaneze Ndị Atụrụ na Ndam
Have they reconciled peace within Nnamdi Kanu? Had they begin to do what the reason why Nnamdi Kanu is calling them Ohaneze Ndi Igbo and them? Kuna actually they were blackmail and they are local, they're nobody, they're no face. Yeah, they nonsense. Obuna obuhona do to na man ha like ke nwe anything of na ngede consign Ndi Igbo ga-abịa na akwụkwọ oduka me de kama nkwe n'ọnụ nkari ide iji obi nwane media edem ihe ngede Ohaneze Ndi Igbo chọọ ha ncha ine face ha niile de chukwu akpọ ma ha niile ọkụ n'ụwa niile na yara na de onye mere gị ime onye mbụ aso onye Igbo ina aso Ohaneze ime onye mbụ do you have my record as Ohaneze m gị ka na-ezere gị a na-ezunu maka unu ezu ori n'ala Igbo unu arụ with political criminal n'ala Igbo na-azọ Ohaneze ndị atụrụ na ndị ama unu issue statement issue be statement about ụmụnne na South Africa issue be statement mgbe ejidere onye eze ndị Igbo na Lagos onwere ihe unu na-eme na abụrụ nnọọ jos unu nọrọ n'ime kọbọọdụ na ofu onye na-ede n'ọbịa bụ Ohaneze asị ka bịa nara ego unu China amapụtasị ya ndị ori. Duality argue that since Mazi Nnamdi Kanu originally appointed the members of the DOS while in Kuje prison in 2017, they are his servants and they have no right to suspend their master. Yeah, of course. All back at Chike doesn't ezigbo big see mana hammer head na leadership, my brother. Prince Chumuba, nwa Chineke dalo my prince onye dikachi dalo. So yes, one right. I like Romia. Oh, he metere akari art just na agalo nwa ebe a na-aga na-arụkwa ọrụ ha because ha gbara nwa ha egbe n'ọkpa onye aka oyi magono onye ọjọọ no na de metere ha ekwesịghị ime ha mba na enwere right ya ha gara too far. You know what they say? I got them guys. Oh, that is struggle. I'm go a joker. He's a joke. Because not this struggle. So my brother, they don't have right. They don't have the right because as them too, they don't have what he merit to speak for Biafrans again. Because they hold a lot of explanation to Biafrans. So them. Chineke ọnọdụ ka na ndị okay fụ na ha nwere mission the thing na Chike dozi ama m na ndị a nwere ihe ama the thing ewute ka m mgbe m fụrụ ihe a mgbe m fụrụ ihe ọdụghọ m obi mma Chineke. So that means we already that means the same that means now what are the value of Nnamdi Kanu self. No matter whatever Nnamdi Kanu do, you're supposed to understand his spirit. Chineke na mo madu ni na drokwan correct now. Ima no we him Nnamdi Kanu get now. Even you that DOS you are talking about that he cannot stand what Nnamdi Kanu is standing. Chineke na. You no carry nye to niele. Nwere ihe unu kwesịrị ime. Chike dozie can also apologize and rewrite. Let that apologize shake the world. If it is me, yes, anyway, because of one or two things, maybe we angrily write something that a trigger our IPOB will organize and say that we have to withdraw our statement. It can be possible. It can't even I say, why did you sack your leader that in prison? Yes, I mean. You was nas. The matter. And when issue be an office unu kwesị ide na-ekwu ihe Nnamdi Kanu say in office. And when issue be an ihe na say in social media, na bụrụ social media freedom fighter. Let's know one nke be an office unu. Oh, ka no. Mana ọ bụ na nwere nke bịa an is drum ngasị gị biko. Ndị DOS unu makunu ma unu abụrụkwa leader of IPOB. I don't leader of IPO. I'm unu ma ihe unu na-eme na DOS ha. Una know what una they do. Una no be una board our leader a long time. Maka mgbe no South Korea, unu na bịa meeting like unu afụ unu bịakwara chukwu eti nne ya say any zone ọbụla nwe go send be niya si na asị ebe aka no manu nchari na-egbu criminals. O nwere ihe unu bucha n'obi we bịa this struggle. Unu nchari ne unu mana mma ihe na-eme na unu bịa na my zone na my territorial.
ngwa unu na enwere ihe dịka onye zone atinye inweta etinye ebe a ka ndị otegokwa na-eme division na this struggle nne na ya anya jụọ nne ya o jeri dị na-ede bịa na my own zone sị m ofu ndị na-ịmagono ịbịa na IPOB nwe ndị na-ezuzu ezu file na ha enwego contact direct na ha chọrọ ide eme direct ekwerodị m ka o mee affect na my own regime jụọ ha na nne na ya sị yes can we send if ndị nke anaghị atụ ọsịsọ ndị nke anaghị atụ ọsịsọ because ihe a na-abịakarị na zone na country si eme bụ why are you not donating money, why are you not donating money? Ha naghị ajụ our cost living, ha naghị ajụ our healthy, ha naghị ajụ ka anyị si eme ihe na ama ha bịa n'ozugbo why are you not remitting your money? If you Biafra come, you are not going to come in Biafra land. Ijubegwazi ha na nwanne anyị nwoke nwere problem nọ n'ụlọ ọgwụ sị gị we are not charity, make una know how una go support by myself. Na-ajụzi onwe m ọ bụ struggle a bịa ga-eji wee restore ihe anyị ji agbara ọsọ na Naịjirịa. Otego mara ndị a otego ihe a na-eme kịta abụrụ kịta ka o bido otego nne anya wee mepee ọnụ sị tụba ịchọ isi na zone tụọ ịkwadote tụọ na akaụntụ ka enye akaụntụ nsị anaghị asị my own regime must be coming together, shift it one oskwara bịa late leave it a na-enwe late tendency. So don't come to my zone, my territorial, divide it because of una rubbish lifestyle maybe as money launderers. Onwe onye n'ime ha na-adị care. Okay, look at anyị niile bụ ndị na-atụ ego na-ewejekwara ya o. Enwe ihe mere ndị dị ka onye na-atụ ego enwere ụdị ka ha ga-esi dee akwụkwọ what happened. Enwere ka ha ga-esi jụọ ese ka ịfụ na ọ bụ sọsọ ego ahụ ka ha dị interested. Nothing more, not even Biafra. Only money this DOS is interested. In watching this new DOS supporter, they check you we call the Riesbego. Check that man, we call the Riesbego, no we connection of Fundine with ego. And yet that DOS in Kenya Rekita because not qualified. And when it is something not ego, they can go sort of base Tirezibotego na this briggy. Mgbe teachers ego one of ihe abroskio me expect one no chọka ọbagodu sigoro tawe through fundraising but chigoro ego no spend mgbe ọ nọ na Simon Ekpo ji ego na-achọka ogo kedu ihe mechara ndị anyị na-eji wee Simon Ekpo ụnụ mara amahụ na-ezuzu ya this struggle ndị ahụ dị ọdụ ka onye ka Chukwuka of egbu ike nguru agụ ha onye ha afụgo ihe niile ahụ fụrụ okwere he dị abịaze kọba ahụ n'ọnụ mana ihe na-eme ndị a bụ expose nothing more. They cannot stand us. Because I am Makunu Subido Zubori, I am Makunu Subido destroy Ndi Igbo in the name of DOS IPOB. All of you. A weapon one person. Ego we hanakosi na hana the Germany. Ona haputakwa. Only IPOB now go down, they no go release the money. Obe kwana nke na ndị can release the money. Mere kwetanazo. Eye service. Manasi, we are all equal. One family. Ibata n'ime family. Ụfọdụ na-enwe individual na-enwe problem. Ndị member na-enwe problem. Aga atụpụ. Mana nna ndị kan ma nwa na-enwe problem. Mba! Na-eme. Ọ bụ eye service. Ọ bụ wickedness. Ọtụtụ ndị mama ha nwụchara anwụ. Ọtụtụ ndị agbagbuchara ndị na-enye ha nri. Ndị na-enye ezinụlọ ha nri. Onwe dị ka esi wee na-enye ha respect ruru ha. Manurukwa na nke na ndị Kanu ma ndị avid ha nche wepụta ma ndị na-ebute 100 ịma ihe Chukwuka bịa ma ya pịawasu n'azụ na no go fit get freedom o nwe Chukwuka no work one of the very very heartless never heartless one of the ha love enwe humanity of this what we preach here na ndị Kanu preach we was thinking that this is about humanity but nwe ihe unu niile na-eme from A to Z akwa unu ga-afụ ndị new one na we go give them time to do. Mana na macho ka ngwa unu maka echi. Yotago. Ka anyị magoro na ndị a na-abịanụ ha ga-take care of humanity. Maka na IPOB and Biafra is about brotherhood, sisterhood. Onube nwa na-agba n'ọsọ. Ọ bụghị about Nnamdi releasing ihe na-atazi kịta releasing not even free Biafrans in prison or free this one or free or make ka na akọrọ ugbo or ka ana akụzi enweghị ihe dị ha n'isi unless na ndị nke ọfra ga-abịa correct. That's why I'm speaking it. Unu mezie amazi m na ọmụwa bụ onye gbara speed. N'ihe anyị ji hate DOS nke ahụ mere overthrow bụ na ha nwere humanity mindset. Maka ọ bụ na ha nwere humanity mindset
ha ga-anụ mgbe anyị na-ebutere ha cases. No case bịara ha. Cheki ndị na-eme broadcast ha na ha sponsor ha. Mana na monthly dues. Eji eme gịnị? Eji ego ahụ eme gịnị? Common radio, no presenter, no qualified presenter, no consistent presenter. Ekwesị eme n'ụtụtụ, eme n'ehihie, eme n'abalị. A na-akwụ ụmụ kirikiri ụmụazị anyị gụrụ akwụkwọ na-asụ bekee. Chọta ụmụazị na-asụ Igbo ebe ọ bụ ha nwa ji control of Igbo land. Maka na ihe mee na m anaghị eme ya ka m si ekwu na because na ha were go this their wickedness on DOS, IPOB niile nọ n'ụwa niile wee na destroy ndị chọ ka ha move forward to make Igbo land to be great. Asị gị na ọ bụrụ Igbo ka a ga-eji nweta na ọ bụrụ Igbo na ọ bụ na Biafra bịa n'ala Igbo a ga-adị n'ama ụtụrụ ga-agbagbu unu. Agwa m unu ga-eji buru Biafra unu bịa unu ijama kwerekunu bubata that side. Onwe ha bụrụ ekwekunu bata ụmụ Igbo ama kwekunu bata unu chọkwuna try ya. Unu ga-ebu ya na ọ na social media na ọ n'obodo oyibo ebe ọ bụrụ na na-akọ kwuru so akọ because unu enweghị human right. Unu amaghị akpọ human right. Maka ọ bụrụ na ihe a na-akpọ human right unu kara inwe a place a na-akpọ skill industry or integration house. Unu ga na-eme ndị youth Biafra youth or IPOB youth integration na-akụziri ha ọrụ ugbo na-akụziri ha ọrụ aka. Mgbe Nnamdi Kanu nọ n'afara Ibekwu ha ndị ọrụ aka bịachara sị na ọ bụ ụdị ihe a ka anyị ji ekwuru okwu Biafra. Then enwere ebe nwere research IPOB rụrụ ego na-eke ji arụ research industry. Ego na-eke ji arụ research center sorry. Ego na-eke eji wee mee agriculture ka ọ na-aga n'iru. Unu na-askwanda si ego ụmụ Igbo. Unu skwanda China na-abịa gwaba anyị Fulani isi Fulani asịrọ. Onya mere na ama bịazi na Radio Biafra broadcast because asị agwụgo. Asị na agwụna. Asị don't die. Ya ka eji chọzie ka renew another new magonu ka happy to you ya. No no agabiazi ka anyị na-ene n'ụlọ. Anya ka anyị na-ekiri onye ọbụla. Unu chekwa na amalọ. Kevin nwanne m nwoke Ike daalụ, Ike Vice daalụ. Biko na-ekwu n'eziokwu. Unu ekwere ka were afa na ndị Kanu na-eme unu intimidation. Unu ekwekwa na ịma na ọmụ Obi nwanne ndị Igbo otego ha gwaba n'okwu. Unu mana unu etego nsogbu. Unu ekwekwa na a na-ekwu na ndị Kanu na ndị Kanu ekwere ka DOS hapụ ndị a jụọ ha kedu ka esi restore ala Igbo peace. Kedu ka esi restore ndị nchekwa. Kedu ka esi restore ESN ka amarakwa ndị ha bụ kwanye ha kwa ka apụta bịa tikọ bịa na-agwanụ ihe ya na platform na-achat na platform ndị anyị na-akọtọsị ndị DOS nke ochie na ndị gọfụ na-asị ha kedu na ihe anyị ga-eme ka ESN anyị dịkwa kedu ihe anyị ga-eme ka ala Igbo dịkwa mma kedu ihe anyị ga-eme ka anyị mara ihe Nigeria gọọmenti ga-eme ka apụọ ka ya ga-eme ka Peter Obi rigoro na-agwanụ ha na ndị efuo na corrupt go ha na-ewerego brain ha gwa akara na bis nwezi ha bụ they are nobody again. Unu na-ahafụ na onwe ezi na-emeri ya ije na platform ahụ onye na-aka na-akọ DOS onye nka na-akọ Nnamdi Kanu ifere ihe a bụ ihe Nnamdi Kanu kụziri anyị. Ọ bụrụ ya na mụ amụrụ akwụkwọ amụrụ m akwụkwọ create Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation Obi Nwanne social media ọ dị ebe niile. Ọ bụ na ọ bụ ha na onye Abia steeti na-handle injinia m jidere everything na squander na-emekwa the nonsense life ọ na-ebi because I have been trying to make sure that now my knowledge did not go vanish. But no, ndị ha na-enye ego rụọrọ ndị Igbo ọrụ maka achọbụ m ịrụkọ with ndị ọcha before. Achọbụ m ịrụkọ with ndị Igbo nwere intelligence ka m na-arụkọ ibunye ha ego akọrọ story. Since m na-arụkọ with India company by si onwere ya na-akọ akụkọ a na amaghakwa m ha. Ọkwa ha dịrị m na-arụkọ with them. Nothing everything dịkwa ka o kwesịrị ịdị. Mana ihe ọ bụla onye Igbo na ị na-eme with onye Igbo ihe ọ na-eme with onye Igbo akụkọ ga-adịrịrị ya. Ndị akị na ụnụ na-asa bịa follow onye ka ị na-achị follow ma ndị ọfụrụ ma ndị ochie gịnị ya jụgodu before na-enye mmadụ leadership first of all jụgodu kedu ihe ọ control go which organization ka ọ control go which organization ka ọ lead go which achievement ka o mepụtagoro be nna ya and what is career na-ajụ na ajụjụ onye nke asị na new DOS jụọ who are you onye ka ị bụ what leadership have you do and is successful. Unu ajụ na ajụjụ na ọ bụghị onye bịa bunye Nnamdi Kanu ego asị eje bụrụ ka e wee kwụọ ya ụgwọ nna this struggle bụzikwa afịa ka ọ bụ ọkwa afịa ka ọ bụzi because na ihe fụrụ n'anya onye a ka m jigoro anya mmụọ m wee fụ ya a leader can be a leader mana ọ bụrụ maka Biafra struggle ọ bụrụ maka Biafra ụdị onye a fụọ ya nwekwa ike ịgba ọsọ because na agwaghị ihe nọ na this struggle ị mara ihe Nnamdi Kanu ji sị the monsters. Don't allow monster. IPOB with cancer. So who are those people Nnamdi Kanu is mentioning?
and n'ezie n'anya ndị nke nọ n'akụkụ GOS ige mmadụ abụchi nọ na Biafra land ige ya ntị onye nke ahụ bụ onye megoro evangelism with the peoples of Biafra land. Record is there. Ige ya ka o si ekwu okwu ige ndị nke ahụ bụkwa ndị na-ekwu okwu side igezie ndị nke na-ekele m na ha na-asọpọt na ha na-edefend Nnamdi Kanu. Just tukwuru anụta gee ha ka ịmagoruru onye na-make sense for what we are fighting for is a common sense, nothing more. Should the IPOB meet with the Southern Eastern governors or the IPOB? Oh, yeah, because we're in a long time because now if you cannot win them, you join them. So IPOB, according to Soludo, surrender number one, Nnamdi Kanu talk on social media say everything about meeting of IPOB inside in a Biafra land shut down. So cut one flag down, so what the girl shot down. So EJ meet here for what? In the meeting, Southeast governor for what? IPOB am my left and right here. Here need to go Southeast governors here, go to your village. Say, go to your state. What are you talking for? A grace of many years. Una could not Buhari the right. Buhari is what Biafra for? What Biafra for? If they want something like that, let them go organize themselves and they tell us what they want. We can give them 5 states to do whatever they want to do. From there, we can understand what they want. To break war, to do this way, we don't want. So sometimes we're going to Nilu not on. Like sometimes I do my water can get kuno ko happy the kamana kono on it, you know. And my dog Joe so much because I could make I had many of you people brag like it on social media. Meet the governor. Which governor? Governor didn't care to use mandate here. Or mandate governor. If my governor, no, the time Nnamdi Kanu fight for Biafra. I go many times. The same way you love Biafra is the same way Soludo love Nigeria. The same way you love Biafra, the same way P2B love Nigeria. Otina say Biafra or death, P2B say Nigeria or death. So automatically check the capacity of common sense. I be violent. I be a peace movement that we are going to evangelize and educate our people. From there, Hamabana, the ESL. I beg a hand today. But a matter of how far is not a matter of how far it is, how much. Or and the batano casige immediately cardboard, Maronemo Kahota, whoever you be. And then the equity go long time. Equity magonia, oh, more will be one indeed. I had a chop followers. Ya in a chop brotherhood. I know about cancer and a boon in there. Got divided, get a boon, get hate each other, lovers, soon get me hate him and they can. Oh, they go in our so. I got Kokwarianaka. Nka DOS bido unu ga-emechekwa mee unu nwa bụkwa nka unu ga-emechekwa mee anyị nwa nọ n'akwụkwọ because unu abụrụ ndị eziokwu you gotta go. So don't look about people who will watch. Imechekwa ije na engine na agwakwa na 10,000 20,000 have watched. So what is difference? So you can't make that this kind thing na amụrụ m ya eji m ewe zụọ ndị IPOB na media. So we know those things. So I just want to let you know I'm not shy. I'm not ashamed whether 2 or 3 is watching. When you karaka kagaka, you shouldn't bog in a board and carry bog the body into pieces. I know I've been there, and then bo. I mania kayada corner. I watch a guy make pieces. When we are talk to you, we will tell you what we do you, and that is why in any country we have this slogan: we beat you, we push you, we tell you where we fall. So we are going to massacre you, we are going to destroy you, and after we finish it, we destroy you. Oh, we are equipment. So everybody call something he get you a headache. Now, when we much followers, when I made program of Nnamdi Kanu, or more the highest viewer. Ndi Igbo na-ekwuru before which I'm videos has touch area, and one I'm will be one in a Simon. Let go.
So don't forget no kabukwa okay I can go ma bo mo abarusi Ndi Igbo janu na social media. Omo abonya ha na-ekwu okwu, nobody can destroy me. My truth can never be defeated in anywhere in the world. Go and check it. And he try yam nwete gị n'ụzọ erie gị ka anụ. Onye ka ana m move everywhere. Ana m move na-ekwu everywhere. Maka na onye dị nsọ adama aka adama achọ follower adama achọ backup. Ọkwa emechekwu na-ezuru n'ori iru bataba n'obi nwanne buwa na-ekpuzi ya ka onye ori na-enwe future na-enweghị future. Watago ego na-akpọ n'ime ndị mmadụ ka na-eme invest abịara m ikpe ego ndị ikpe ego ọmama unu niile unu chere na aka m erigo unu 30 mana enwe m obi nwanne ọkwụ na afịọtụ kịta ọ na ha afịọtụ unu abịakwa kunu blackmail ndị Igbo ọ gwa m unu na ama menwuzie. So get out. Ka agago anyị egbugo ya anyị eberigo ya na ọ ya bụ ya na-agwa gị na ndokwa eruge man ozugbo send gị to exile. That's how we do. You don't need to stress yourself. Onye ọbụla abịa ha na be gị like riberisi wee chụọ aja. That is how it's supposed to be. That's why sometimes I love the Muslims the way they do. You understand me? Because Ndị Igbo need go amasakasị ha ncha niile gburisi ha ncha. Onye ka anyị na-agwa South Africa, chase them away. Ghana, chase them away. They don't have that power to stay there. Or corruption people have. Everyone have about destroy. Ozugbo have about an IPOB. Rasa. The whole church in N'ala Igbo can never speak about it. Manahacha biacha kuchoku na social media. Nandi kanaga wasebia. Nandi kanaga hepai. I don't know. Mama derege Chineke. Mama derege onye wepte flag. I said wep flag eba. Oh mecha hana nke putana. Hey, Nandi Kan is our leader. Nandi Kan is our leader. Man, he cannot accept the same Biafra of what Nandi Kan is agitating inside the same kingdom of where he begged God to help them. Okwefuri ihe Ndị Igbo na-eme. Anyị nwa bụ ihe nyere ha ọnwụ. Okwefuru ihe Ndị Igbo na-eme. Okwefuru ihe unu na-eme. Ọ ga-abịara unu ụgwọ one by one. Start now saying the truth. Ka Chineke na mere gị ebere. You can't defeat the truth of ụmụ Igbo. Unu gbarịchakwa ukwu ose okirikiri. Unu amarịta ya enu. Osukwu nje kpọta Trump ka ọ bụrụ onye isi struggle a. Arụ n'ụrụrụ blood of innocent people fell because of an important leadership. Can never forgive all of you. Unu chọkwara na try ya. Abụrụ m onye na-eme mere ikwe mpete n'azụ mba. Oh, many of people ga-abịa kịta, hey, I got support me DS na Nnamdi Kanu ekwugo final, you na call rubbish. Even Nnamdi Kanu ga-hate you because Nnamdi Kanu abụrụ onye na support those kind of things. So unu na-emezi intimidation. Oga ihe ọ na-ekwu kịta oji hobi ekwe. Because unu na-emezi a force. Oya mere nji like Simon. Simon man n'oge wesi no adịbego n'otu because Simon water game. Oya mere almost DOS na fugie. Spirit Simon the strong. O si amechu n'ihe. Amechu n'ihe. Unu ga-afụ n'ihe na ọ ga-apụta ana na obodo ibe forever. Ana no nga na obodo ọ ga-apụta. Ọ pụta ndị a ka anyị ga-aje ego gba maka unu chari ne. Nyanwa how many years o mere nke ebere na fiara ọkụ. Ebere na-ekwu ọkụ. A na-enwebeghị mbọsị anọkọta sị na o gburu family na unu nwa je na-egbucha ndị mmadụ na-asị sitati omuru na-eje were gbusisie ndị mmadụ sị na ọnya na-egbu. Anyị na-eme ka ya mara na onwe ihe unu. Any small thing na-eme rubbish na ọ bụ na o jeje mefebezi oke ije post na Facebook. O ebe ka o gburu ndị dị ka anyị nwa. Ị na-agwa ọ na-eme na ọ daa anụ anụ. With them so much. What are they? But then Igbo official, Deje, how are you? I forgot them now. What was Chike Doziemu reaction to being fired? Chike Doziemu reacted to the disclosure claiming that the DOS and its leadership structure subside the individual in response. Edukwana ịchọka Chike Doziemu kwuo nwere oge ka ọ ekwukwanụ karịrị nke o kwugoro. Ndị a niile enwekwanụ Chike Doziemu nọ under control. Ime ihe na-eme ndị Igbo amadụ mgbe ndị na ọnya mere Tinubu ji achị ha na ndị Igbo makwana ihe ndị Igbo ma bụ gbuo ma bere isi gị ma ọ bụ were gị gwụọ ọgwụ ego ma
maọbụ gwogwu wayo wetiri ndị Igbo mma ndị Igbo nwere n'ihe ama na ndị Igbo bụ ndị na report Chikedozie ma ọ ga-stand m wee kwuo eziokwu to the whole world what happened to IPOB Chikedozie ma ọ ga-akọwanwuru ndị ụwa ndị dị ka anyị ihe ji chụpụ anyị Chikedozie ma ọ ga-apụta ngwa anyị ihe Uche Mefo mere ji wee chụpụ ya tụrụ ha nwa ị ma na mgbe ha gbara onwe ha egbe n'ọkpa ka m gwa gị mgbe ndị ara gbara onwe ha egbe n'ọkpa the time these DOS did what God can never forgive all of them it is when the Uche Mefo come out. This thing started from Clifford Iruanya. I know when these people start digging this rubbish information. Yeah, this structure, wicked structure of what they are doing. I don't know what Clifford Iruanya did. I suspend the position of coordinator of all coordinator. Eba ka no man and them plans. And you make what I from Ghana. I know why did you stop coordinator of all coordinators? Because power coordinator of all coordinators is going to be more than they can. This struggle, don't what are the secret of this struggle? Now, pussy me important on social media. I know behave the handle. I know na media. Media can with information carry the US. Without media, the US will have plan. What do you get Haji? Or without coordinators supposed to be number one in this struggle. But how Mayadi will make the powerful coordinator this surprise by the useless DOS and they create nonsense. They know what they are doing. They know. Don't listen those rubbish nonsense that they are creating. They know what they are. The master evil game master. They know me now. I don't care. I support it. I support me. Delete I don't fucking give a dime. You must say the truth. No, the wicked. I can't destroy the DOS. Coordinator for coordinator. Terminated the image because half of the power they there. Abiakwan and Uche Mefo, deputy of the struggle. A West problem within Nandikan. Inakaku could not treat it. Mbabia treated the information, the problem. That the same DOS in my that platform router IPOB correct. Oh, nyangwa but the architect of what happened to Uche Mefo. I know they forget them now. A meeting, secret meeting. Somebody create router media. When they stream with Uche Mefo privately about family with the Otu IPOB to public. The useless bakrati go media kita na bagare kita. Goodbye. Who are you to say Nandikano is a liar? Who are you to say that is what they started blackmailing the whole things that going on? How did this thing come out? Everybody begin to say liar. I am an obi DOS and for Wahakatana. I will know. I have to say, when I just don't care, make it do Munai. I gozi on your can you know the one I gozi by through my what I learned. A German came Marok Hajin came blackmail and propaganda. I don't use my own. Today now, when you open and they feel is in now Uche Mefo by your mother. Open Uche Mefo walk it, I got snob with Fajun. I get the no if Fajun if you can anybody say me. Mana today, on the witted himself, and they are batete, and the witted na Igbo people know the react. No, but no more. He may have anything open and Suke Kurokum, but I was on Busisi Hanchanin. For someone and Suka have one like that. Not budding one moke. Oh, Makunabu Hondo Menana. And Nabrondo Buduna, maybe Nana had report to no Buduna. Will be have equal abatete at the state. See, or Kwamunu Buhe name Yedona. Oh, you could see name Ali, but that is the mission of Obi-Wan. Anything you do, we go to your family. Because I cook them here, have been done my family. Never will be done my family. And the seeker Hanando to her. And Ambronya and 1 year, or Mambronya and 1 year, or Hajeremoguna Benham. Because of my truth. Today, on channel on social media, get a good name. Hypocrisy everywhere. In the social media bloggers.
on social media can women and they can elect. Even then, don't bother people who care. Or on social media came in and they can elect. Una phone go this struggle or this social media struggle. Ever no sack the US na social media. Ever no sack and they can suspend and can social media. Okay, suspend the Kahamele, no sack. These people is smart. Hey! Oh, suspend we can wait now. We go the suspension. Ndị America actually ji we try kwa no wonder. Okwa suspension game ha mere na ndị kan okay. They know what they are doing. Now kan watara ihe ni na okay. Ndị America ha na-eme in a lawful way. These people I want to go now okay suspension. Imana me eche sack. Okay, ha maka sack ra sack. Hanye suspension ka amagodi uche ndị mai Chineke nna. Even on encouragement to say that na how megaria suspension can even lifted in 24 hours now. Now all the way actually you were make it happy if focus na P2B ka P2B rigoro or releasing na the can. These people are just another one oh. Very soon, kita now one no what's going to brought P2B. What I go because Nandia, this is the way they destroy us since before. Election, a nonsense, a snog, no election, call rubbish, no way. I know Katako, Omukwane, and they put a now with other parties who could walk out with this nonsense, native, listen the Madanya. They know what they do. Only idiot of Onyibo. Only idiot of Onyibo, they believe this nonsense DOS or no DOS name on social media. Only idiot. That's why I'm making it called don't need to call me before you know what what I do. You believe nonsense. Don't believe this nonsense. Focus on P2B. Focus on P2B and make sure that now we win this mindset of these evil people that is trying to take over our land. Forget these people name will have future. How many years since 2012 to today they don't have anything to offer? Forget these idiotic people. What do you hammer? They don't know anything. Image one what do you hammer? They never did they could hook on social media. Just let Jago and then they go in the could be afro. Then they could IPOB, couldn't they could Nandikano. Equasi Cobble Benjamin Madbu. Na apụta na-ekwu okwu on behalf of Nnamdi Kanu in Biafra land. Mana ozokpu na cupboard mama ya ma papa ya ma nwanne nwa ma nwunye otu akọ na-post reposting. He cannot even use his platform to educate people what he learned from IPOB. Mama kwame so IPOB member also from prisoner from Russia to Gaia what how me had a kono kose. These people are not freedom fighters. Kedi Benjamin Madubu, Gunti video before we are Biafran, we are not to do one man, the Kenya restriction. Or the Kenya video, man, why can't you use that page again? Begin to educate Biafrans, begin to tell Biafrans what they need to know as somebody close to Mazen and the Kano. Why you Jibruzende Ochichaka and Abia call rubbish? Ochicha Abako Cheruchechi as sorry, forgive us. We are not the kind of brother. I ain't body here, when I that body's here, Nenny I ain't body here, when I that body's here, DOS I body here, I that body's here, sorry, Simon the baseball man, bros, I John Mother. Hi, Chileke, God make me Chileke Yerulaka. Hey, there were Mazi, the the only one name. Hi. Even a Jofezak na choko banye. Une kwakwara ka eri Jofezak mugo. Uzu one oga chirere. Push any of mofuma. Uzu one oga chirere. We are going to take over here and agitate a long time. Unu China about politics. So ka edison unu ekuchitere anyị ọnụ na that place. Ka anyị nwa na-akwa okiazi Nigeria mgbamgba n'obodo oyibo. Maka na unu mee ka anyị si eme. Aka na aba wolf unu for aka. So we understand. But unu ga-agba mbọ. But China politics, if from Benagun, when I was in Igbo land, I was in a National Youth Council, I was in a CYON, I was in a
street security. I was in every organization that make land to be good. So I know na campaign, everything I am make one aga. So unu chani na mabia na social media na make content. But ndị Hausa ga-abịa egbusisi unu bere unu isi ihu ego unu enweta na social media wetin e be onye ndị Peter kede na-akpọ ya ndị a niile kpachara ego niile ha kpachara kịta na ebe ka ha nọ somebody like Ifeanyi Uba somebody like ndị a niile a na-egbusisi anyhow unu na-enwekwa fear unu na-echekwa maka echi onye ọbụla na-achọ ego jee park ọkọrọ side a onweghị onye chọrọ ịfocus very dark man bụ isi na-abụ. How did the very dark man rise and control the whole everywhere? Onweghị onye Igbo ga-arise onye ọbụla je were Nnamdi Kanu merezie excuse ndị ori. Our leader eche na osi ha n'obi. Really, our leader is an innocent man. Our leader, maka ha enwe ha kọrọ, they don't have destiny, they don't have future. That is why they use only Nnamdi Kanu to talk. They don't have future. Equal also gonna hate Nnamdi Kanu. I hate Nnamdi Kanu, whereby Nnamdi Kanu don't believe in Togatis. Don't believe in them. My leader, I know him well. He live what he's supposed to do. Yeah, he only make it Nnamdi Kanu about gossipers. You talk about US, you talk about Nnamdi Kanu, it's a gossip. You gossip around. So all of you should go and look for what you're supposed to be doing to help your people. Maka na Chineke ga-akpụ unu ọkụ ga-emekwa ka ihere mụrụ ọhụrụ yọkwara biko nke ikpeazụ ya. Ndị mecha mmehie na bịazie defend aka ruru inyi na defend Nnamdi Kanu na aka ruchara inyi all of them niile aka eheruo n'inyi. Mbosi aka chara ugo na your apology. Simon Ekpa forgive me or your Basa prophet forgive me. Ha ncha na atakụrụ nwunye Nnamdi Kanu ifukwa una na afukwa ndị na support ihere mekpuku unu. Nya bụ kedu ihe nwunye Nnamdi Kanu nwere ike ime n'ụwa bụ okporo Boko Haram kedu ihe nwunye Nnamdi Kanu nwere ike ime a human being amụrụ ọfụma nwụrụ ara nne ya afọ ọfụma ọ bụrụ na nwaanyị ka ị na-eji ata Chineke ndị gbara ụchụ a bụ ndị a niile na-atakụrụ nwunye Nnamdi Kanu ụchụ mgbara unu ga-ezute unu niile na-arụ one by one unu the wicked. Nya bụ kuru wee for ọka dekwu nwaanyị di ya anọghọ wuti how many years nya bụ ọkọ unu na-eme ya ka ọ gbaba n'iro unu nya aghọtara m kuru si digide wicked ọkwefuru avid American avid if una no want these people avid ana ma makọrọ abụ na-ekwu nke mana ememe ka onye ara ya ka m gwagoro na about nne na ofe egwu unu na-afụ ndị a na-akparịcha nwunye Nnamdi Kanu why okwuru ihe ọjọọ okwuru ihe ọma ọka di ya wee kwuo kedu unu ji lọvụzie di ya hapụzie nyanwa ọ bụ hypocrisy unu nwara aghasa ala Igbo ọnụ ihe m ji gba nkịtị since because ana m eche ka mmụọ ndị Igbo react for all of you or react go. Now, DOS na-akpa Isabo is a saboteur. Agwa m na ga-akpọchi unu niile saboteur kpọkwa ma Nnamdi Kanu mgbe ahụ. Kwa m gbachara unu ihe niile ahụ. Maka onye fụrụ m nwa bụ Okechukwu Ugwu na social media wee fụ mkpu ntiri ka udo ndị Igbo dị ka udo Biafra dị wee sị na mgbe saboteur dee ya ede na-abịakwa na-akọkwa ya akọ ịbịa sị gị na 7 people na watch makwa 7 people na watch karịrị 3,000 that going to watch you. Unu chajuru TikTok na-agba asịrị onwere ihe dị iche unu na ndị Benin onwe ihe dị iche na ndị Benin unu egorogo kesi ndị Benin goro keti oge kenchaka ọkụ unu ka o si wee bido mgbe ahụ anyị ka ji record of everybody unu bụzi ndị Benin kọrọ side video ekwesịghị ịgbagasị unu na-akpụsie n'ụlọ asị okenye new DOS ekwesịghị o kwesịrị ego and all those attack on each other is not what we came here from. Everybody should also focus on Biafra restoration. Anybody supporting Nnamdi Kanu and attacking any Biafra, so anybody is not going to work with us. We are here to restore Biafra and make sure that we release Nnamdi Kanu, not to be coming on social media to be attacking our people. This is not what Biafra stands for. From today, the power you restore upon of me in Agua Noche America, you know, now one factory, no book. Now we hold yourself one security house. When I be release the power of Onye power around power and na Yakoko.
which power kunu jide? Which power? Ndembu. JNIPOB jụọ ha ọrụ nụrụ. That is how they do. Kite kwesịrị m ịdị na-arịgo, kwesịrị m na-arịgo, mana half go na this guy chi ọkụ abịa, no nwere ike overshadow everybody. Ama mgbu na-ekwueri nonsense na-ekwueri sim. Today, power based on who? Without me. Chineke ga-akpụ n'ọkụ. Power based on who? Achọbe m iweru ndị iwe. Power based on who? Who give you that power? From who? Unu amabekwa unu na-eme onwuru n'ụwa o. Unu amabekwa unu na-eme onwuru n'ụwa. Time ma agwụkwana. The US tell US the differences between Ojukwu and Mazi Nnamdi Kanu and what they have in common. The US had left and right herself. Sometimes power US what about Georgia passport? Georgia passport expire you. Onye na-echekwube American ka onye na-echekwube Jesus Christ ịbịakwa ọzọ n'ụwa, which is na ọ ga-abịakwado ọzọ na ọzọ Chukwu ma mgbe ọ ga-abịa. So I don't like to talk about America. I don't like to talk about my cannot know they hear what my cannot say. My cannot say make una go and unite and be one so that you people can move in one force. That is the only thing Trump can see and be react. That's why in the US have their quota, they don't understand. My cannot go DOS side, or go Biafra radio, or go Radio Biafra, or my cannot now which kind of people is this self? So you focus on Nigeria destruction. That is what Nnamdi Kanu stand for. That is what Simon Ekpa stand for. Simon Ekpa was focusing on destroying Nigeria, exposing Nigeria. DOS, what are they talking about? Can you think, ask them, what are you talking about? Nobody, no expose. Remember when I say expose, no expose again. Oh, Nnamdi Kanu say, Nnamdi Kanu emehoka. He protect Nnamdi Kanu. Was he protect? Yeah. That is the reason. Na ala po ni because na time ma go. Happy jeje. Hey, onye ke mu ye wo go anywhere now. Yeah. There one woman am kalapon. Alone. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Hoping when them is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obi-Wan and worldwide, the movement is Umo Igbo Global. Raise your head high. Our men will never, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy.
light, follow the way. Obi-Wan is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obi-Wan Global Radio, promoting the culture and traditions of Igbo nation.